Global coverage 24/7. You know how we do. Check the frequency. Let go. From the street of 1819, the story start to grow. Obinwannem L.G.A. They said the thing in motion. Make it flow. No matter where you did, for London or for Giddy. If the news they hot, we go give you bedu steady. Everything is newsworthy. Depend on who they talk, we link the whole wide world. Even as we they walk out, we walk. Obinwannem News, the value of the truth. Connecting every nation from the elder to the youth. Global coverage, we know they ever sleep. Top stories from reporters, they promise where we keep. Obinwannem, the value of the truth. Obinwannem, the world for your booth. Obinwannem, the value of the truth. Check the website, the info boku, you know they try. From TikTok to the ground, we they fly for the sky. If you want the real, you don't need to look elsewhere. We link the globe together, showing love and showing care. 36K followers, the community they large. Obinwannem News Network, you know say we they in charge. Whether na WhatsApp or you follow for Facebook, open your eyes or come and take a better look. Every corner of the world, we link up with a vibe. Authentic reports, now that one be our tribe. Obinwannem News, the value of the truth. Connecting every nation from the elder to the youth. Global coverage, we know they ever sleep. Top stories from reporters, the promise where we keep. Obinwannem.com, the world is watching. Everywhere you go, we go there. True value, no fake news. Oh. Obinwannem. Obinwannem Ndi Igbo Global Cultural Movement Foundation. Our mission: to restore the honor and dignity of Igbo nation and its citizens. To restore the pride of Ndi Igbo through the re-establishment of our self-esteem in the true spirit of love and support for one another. To ensure that our past trials and tribulations are turned into a glorious future. To rebuild the strength of Ndi Igbo through her bond of unity. To ensure that Igbo nation reinvent herself and get back on track in order to regain her pride of place in the world. To reinvigorate the ingenuity of Ndi Igbo through self-rediscovery and self-actualizations. To see that no Igbo child or citizen is left behind in the grand scheme of things. For inquiries, call Director Nwachineke Ugu Okechukwu, Ukraine on +380 975 221413. Ụmụ Igbo, ọ bụrụ na ị na-ege anyị ntị n'onu ma na-ekiri ozi ọma nke anyị na-ewetara unu na ozi ndụmọdụ na ịgbazi ọnụ nke anyị na-ewetara unu, biko ka ị na-esonyere anyị na YouTube, na-esonyekwara anyị na Instagram maọbụ na Twitter maọbụ na Facebook na na webụsaịtị nke ndị Obinwannem, ka anyị wee na-ezinye bụ ozi ka o si wee kwesị dị na-adị, maka na oge erugo mgbe anyị ga-ebupụta ihe nke njirimara Igbo na asụsụ Igbo na omenala Igbo na ihe gbasara ndị Igbo niile n'ụwa niile, ọ kacha ihe anyị na-achọ bụ Biafra. Ị ga na-afụkwanye abụ ozi ka ọ ga na-abịa. Ị na-esonyere anyị, ị ga na-ama mgbe anyị tụpụtara gị ozi nke dị mkpa iyi amara, ma wee marakwa ị ga-eme ngwa ngwa ka emeghara ọdachi. A gwara nze onye gị Okeke nnukwu mmadụ n'ala Igbo.
ị na-anụkwa ife m na-ekwu? Ana m anụ mgbede ọma uruchi ọma Obinwannem. Ndewo nna m. Akwa onu m na-apụta ọfụma. Ei, mgbe onu gị na-ada ka ogene, ọ bụghị na nke m dị mma, ma na nke gị dị mma nna m. Ọ ihe kwuru ka a na-eme. Nnukwu mmadụ ana m ekene. O tekwana ka o si ada na be anyị. Anyị dị mma, anyị na ya. Asị m nke a naghị afụzi gị anya, nke a ị naghị etiziri anya ọnụ n'okwu. Ị gbaziri ọsọ ka ịlapụ ka anyị nwụọ. Obodo adịgo nke onye adị na onye ọbụla wetụbatara aka. Ị na-anya ekwu na obodo anyị na-atọzi ka shuga. Onye ọbụla wetụbata aka maka a sị na ugwu nwụta mgbaji ukwu agadi nwaanyị amụtarị kata akwụrụ. Otu a ka ọ dị ka nna anyị si wekwe. Ọ sị na ihe amadị ha ga-eme n'ụwa bụ ọnwụ, na ndị dị ndụ nwere olileanya na ife ga-adị mma. So ana m ekene gị nke ukwuu, ekene gị bụ ọbara ụba na ịnabatakwa ozi nke m wetara gị ịbịa ka i soro n'ọnụ na-ekwuru ndị Igbo n'ala Igbo niile, maka na o tego mara gị ikwurukwa egwu dị iche iche mere nji wee mara obi gị, maka na ebelivu m site n'egwu ka esi amakwa obi mmadụ, maka na ihe mmadụ na-akụ n'egwu ka ọ na-eme n'omume, and ebelivukwa m na ihe ahụ na-akụ n'egwu bụ meseji ka ọ dị ka prọfesi. So automatically egwu gị na njem Biafra kemgbe m na-ege ka m si egekwu ya, ọ na-adịkwa m ka prọfesi, because ihe niile i kwuru n'egwu bịara na mmezu, uche na m ga-achọkwa ya n'ụbọchị tata, chọkwa ya ebe ọ dị, na ọ bụ na ịntanetị ma ọ bụ na sistem ma kwedo fasta, because amara m ya na ya na-eje na sistem akịta, because ọ na-enwe little error. Anyị kwesịrị ịnọ na Facebook na-abụ mana ofu ka ha kabara hụ nye anyị Obinwannem Igbo TV and Obinwannem News and YouTube. So ebe anyị nọgoro for now, so which is na anyị ga-anọ more than ebe dị ona na ọ bụ na anyị gaba n'iru. So mma akụkwa dị egwu gosiri that na iso n'ọnụ kwuru Biafra na ọnụ gbasara ozi ọma mere na Biafra mara ife ha ma n'ụbọchị taa, wee gụkwa egwu nke egoro maka ọhamadike Biafra, ndị gụchakwara ya bụ egwu pasịkwa ya sị meseji, ana ndị be anyị ghọtakwara the meseji. So mana ọ bụziri m ihe mwute na ndị kwesịrị na-akwalite the meseji, ka meseji na-agakwa ka egwu ha si wee kwesịrị na-adị, ka a na-ewere ewe na-echetara ndị be anyị ka anyị si wee gbaa mbọ na ife anyị na-agba mbọ na nkwalite nke nwere onwe anyị, site dị ka anyị si wee dị otu anyị dị na Naijiria kịta. Maka onwe onye Igbo a ga-agba aka n'ọnụ si ya dat na laikiri ya dị na Naijiria na okwuo na ya laikiri ya, I don't believe so. Mana agaghị eji maka mgbagbu wee ghara ọgụ na-aga na-eje n'ubi ka ji n'aka, which is that na anyị niile bụ ụmụ Igbo mara ka Igbo land dị, marakwa ka Igbo land kwesịrị isi wee dị, ana ọnya ka iji wee kụọ ya n'egwu wee kwupụta obi gị. Mana mgbe anyị ga-abịazi nabatazie egwu ọnụ gị, ịmazi na ị ga-ebugoro ụzọ kọwara Igbo niile onye bụ. Mana tupu anyị na-aga n'iru, anyị ga-asụ ka ya isite n'ala Igbo wee gụọrọ anyị ọfọ, ịgụọrọ anyị ọfọ gwụrụ ụmụ Igbo niile ọfọ, n'ọnya mere na mụ wee tie ihe nna anyị na-aga ọfọ na skrim, so that na gị nwa bụ nna anyị ochie ga-abịa gụọrọ anyị ọfọ, gosikwa ndị Igbo ihe iji wee bụrụ onye echichi na eji wee bụrụkwa na-agbala nze, maka na agbala nze ọ bụ nnukwu afa ka ọ bụ, maka na ndị anyị na-akpọ ya agbara, ama unu na-akpọ ya agbala. So o nwekwa ndị na-akpọ ya nke ha na-akpọ ya. So na ị na-agọzi ọfọ ị na-akọwakwa na anyị, because onye ọbụla na-aza agbara amarụ gị ife agbara nyere. So I believe with that we are going to understand our culture best. So ndewo agbara nze onye ka okeke, anyị na-anabata Igbo niile nọ n'ụwa niile na-ege Obinwannem Ndị Igbo ntị n'onu. Abịakwana m ọzọ ka anyị kwuo ka ozu kwesị na-adị n'ala Igbo ma na mba obodo Igbo anyị nọ n'ime. Anyị chọrọ ibutere unu omenala Igbo na ọdịnala Igbo na njikọ nke ụmụ Igbo n'ụwa niile. Unu echefuna na ebe unu nọ na-ekiri nkiri ya bụ na Obinwannem Igbo TV. Anyị na-abịakọta ọnụ n'ụwa niile ka anyị mara ha ga-eme ka edozi ala Igbo, ka ala Igbo dịkwa m ọzọ, maka na ala Igbo na-agbazi anya mmiri, ala Igbo na-erisi ndị na-erughị eru, onye na-erughị eru na-anwụzi anwụ, ihe na-emezi ihe ọjọọ na-eme n'ala Igbo erika. Nya ka anyị ji wee sị na anyị ga-ebido jọnalist anyị na anyị ga-eburu ebu na ala Igbo na every 5 steeti n'ala Igbo niile ga-enye anyị one person ga na-report ife na-eme n'obodo ha, ka ndị niile abụ ndị na-atụ ụjọ na from obodo Igbo to ala Igbo ka ha tụrụ ụjọ, maka na mmadụ ama gba be na ya ọsọ ka a na-achụ anyị na South Africa, ebe ka anyị gbaje, a na-achụ anyị na Europe, ebe ka anyị ga-agbaje, a na-achụ anyị na America, na ebe ka anyị ga-agbaje.
those things have to stop. Onya before Western Obinwannem journalism, Obinwannem reporters gone on every village in Igbo land, so that now I can wait the current information naga obodo dị iche iche. Onya ka ji nabatakwa nnukwu nna anyị bụ Agbalanze Onyeka Okeke ka ọ bịakwa ka ọ na-enye anyị information ife anyị ga na-amara na ụzọ anyị kwesịrị isi ka anyị na ndị ụmụnna anyị nọ ndọrọ ndọrọ ọchịchị nke ndị One Nigeria hapụ ịdị na-enwe nsogbu, maka na nsogbu nke anyị nwere before ka anyị na-asị ọzọ emena ana ọnya mere anyị ji wee sị na nwanne ga-ahụ nwanne n'anya, na-ejere nwanne ya ozi, na-erubere nwanne ya isi, na-eme nke oge na-eme, na-adịghị eri nke nwanne ya, maka na ndị niile nọ na mba akwụkwọ na-ebute fake news, ihe ndị anyị ka anyị sị na anyị ga-akagbue n'aha Chukwu Okabiama. Ana m asị ka nnabata nwanne anyị nwoke bụ Agbalanze Onyeka Okeke ka ọ gọrọ anyị afọ, maka onye nwa nọ n'ala Igbo a na-ekwu okwu ya, maka na ọfọ na-agọ n'ala Igbo bụ ihe ọfọ anyị ga-eji na-arụ ọrụ n'ala Hamburg, Germany. Onye egwu Ikenga egwu, ana m ekene gị wee sị gị nnọọ Obinwannem Ndi Igbo Global Cultural Movement Foundation Television, ebe a na-ekwu eziokwu ka ọ dị, anaghị akụ ya mmiri, maka na eziokwu bụ ndụ. Ndewo, na-eje o. Ndewo nwanne m Obinwannem Ndi Igbo. Igbo bụ Igbo mma mma na Igbo kacha anụ, Igbo rienu ọnụ, ụmụ Biafra rienu ọnụ, ụmụ anyị azụ anyị. Ise. Ọnụ Agbalanze Onyeka Okeke Ikenga egwu. Ọnụ na-ekwuru Igbo na-egwu highlife worldwide. Tata bụ nkwọ, onye dị n'ala Igbo na-azụ tata. Anyị ji nzu n'aka wee na-akpọku aja anyị Igbo, na-akpọku Amadioha, na-akpọku ndị mbụ na ndị egede, bụ ndị anyị ji ọbara ha wee na-adị ndụ, maka na ada arapụ isi aka agba ụrịọm onye ka ọ yichagharịa DNA bụ DNA, ada echicha DNA echicha ichegharịsịa ọbara gị bụ ọbara gị, ya na-eme ka nna gị ma ọ ka nne gị ma ọ ka ndị ikwu nne gị ma ọ ka ndị ikwu nna gị. Ọ ya ka o ji abụ na anyị ada atụ nzu, anyị ada agọdo ọjị, anyị ada agọdo mmụọ na-akpọrọ aja anị kpọọ ndị ichie. nwere ka ihe esi metụgodo dị ihe apịs gị aka, ka ọ dịkwa ka ha da n'ihe na-ekwu ọfụma, betọ na-apụta m n'ọdụ too small, metụgodo ihe apịs gị aka, anyị da n'imetụrụ ihe apịs aka, ọ na iwepụrụ ewepụ gagoro straight to the phone ka anyị marụgoro nke ka mma. Ị nwere ike gị wepụ Bluetooth. Ihe na-eyuzu Bluetooth. Yes. Ana m anụ ya, so at least kwukwagodo okwu ọzọ ka ịfụ. Okay, nwesị na Amaka ya emeela anyị na anyị adịka echi ada agwụ agwụ. Ọ ka nọ na Bluetooth? Ọ ka nọ na the Bluetooth. Wepụgodo ya na Bluetooth ka ịfụ ka o esi wee dị, because o nwekwa ike ịka dị very clear. Okay. Wepụgodo ya, just wepụgodo ya ka ịfụ, ọ bụ na ọ dị net gwe. Ewepụgo m ya na Bluetooth. Ọ dịgo beta. Well now. Yeah, I anụgo gị na gabazie n'iru, ọ bụrụ na ọ dị ọzọ na Bluetooth. Yeah, but we ga ekwuzi awe on back the Bluetooth. Let me talk with her now. Okay, ngwa gaba n'iru, just gabazie n'iru kịta. So, dịka m na-ekwu na Amaka ya emeela anyị na anyị adịka echi na echi ada agwụ agwụ. Ana Igbo nke anyị gbakọrọ na-ezukọba ka anyị maa ka anyị esi ihe ele ya mee ka ọ dị mma, ọ bụrụ ihe ejikwa amaatụ. Eji ndị Igbo amaatụ ọredi n'ọka ọma mma mawanye ka ọ dị. Anyị si na ebumnobi anyị abịa na mmezu. Obinwannem Ndi Igbo ebumnobi gị abịa na mmezu. Ife ọbụla bụ ife onye ji eko abụrọ nke onye ji lụọ ọjọbọ. Ọ ya abịala anyị na mmezu. Ise. Onye malụ ihe o ya etinye ka ana Igbo maa mma ya wete afọ Igbo nọrọ ebe ọ nọ, ịnata ana Igbo a na-agụ ya agụ, maka na ụfọdụ n'ime anyị jebere obodo oyibo anyị fụ ha ejebeghị ya na ha chọrọ ije obodo oyibo ọnụrọ nwaanyị nọtin jakpa ọpụọ na 45 years. Jụọ ọnụ m onye hapụrụ obodo ebe hustling na 45 years, ịma na ọsọ ka ọ gbaa n'hope adọrọ. Ka idozie enyi na-ewe na onye nwa afọ Igbo nọ n'ebe ọbụla ọ nọ ịnata ana Igbo. Ọ ya anyị na-ekpe tata ndị ichie, ndị mbụ na ndị eze ka ha nyere aka
kwado dị ọnọdụ ka anyị kwado maka na ndị nọ n'ụlọ n'ọlụ ndị jere ihe alụ ndị jebelụ ndị nọ n'ụlọ anyịkwa nwa mmiri ọnụ ụfụfụ wee dị ya anyị na-aja n'Igbo ka ha bịa gbaa anyị ume maka na ọbara ha ka anyị ji adị ndụ ike ha pụọ n'ime anyị o nwere ya ihe emenwu egbu ha na-atụ bọmbụ a na-egbu ha na-anọ a na-egbu ha na-anọ ọ ndị ichie ha nọ ha n'ime wee na-eme ya ha na-eme welu ndị ichie anyị wee na-aga ndị mbụ na ndị egede anyị na-aga ha onye Igbo ọbụla nọ ebe ọ nọ malụ ndị ichie nya malụ ebe ọ nọrọ ya ụwa ọnya bụ na anyị tụba nzu anya kpọba chi anyị kpọba Chukwu Okike kpọba ndị mbụ na ndị egede ka ha so a sị m na Amaka ya emeela anyị Igbo ọbụla ebe ọbụla igwo n'elu ihe egwute mma igwo na n'ihe egwute mma igwo n'aka n'ihe Amaka ya emeela anyị kwa Chukwu gọzie Obinwannem Ndi Igbo nyekwu ya ike ka o ihe na-emepe anya anyị maka ọdịmma ndị Igbo otu anyị kpere otu aka esile na ise aka na anọ ụbọchị na anọ ife akwa ife enwe otu aka ọ dị ise agbarazi onye ka Okeke ikenga egwu n'ala Igbo niile onye a na-ekwu nwere ife na-eme anyị ekene gị ọfụma kene ihe na-ejere gị ozi kenekwa Igbo niile bụ ndị ihe ọma na-adị mma unu anụgo agbanyeghị na netwọk anyị nwere ka o si adị mana ọ gaghị abụrụ anyị a problem anyị ga na-eje n'ubi ka ji n'aka aga m achọ egwu agbara nzi ahụ ọ kụrụ ọnya ka m ji nwanyị achọ bet ịntanetị nyere m obere nsogbu bet ọ dịgo ma little bit so anyị ga-enye obere ohere ka anyị wee gegodo ya bụ nwanne anyị nwoke ntị n'onu n'egwu nke ọmarịcha egwu ọ kụrụ anyị so kunu wee na-afụ ka ndị Igbo si wee nyere onwe ha aka na mgbe gboo. And also Prince, I don't know, Prince, are you there? Prince, are you there? Yes, I'm here. Okay, come and greet Igbo people because our people, they are waiting so that they can know how many people on studio, which you know is very, very important. Go ahead and introduce yourself so we can go on so that I will be looking for the video. Thank you. Okay, hello. My name is Prince Abua, and I live in the United States of America. And I support, Obinwannem, and I'm a part of the Obinwannem team, Igbo team. Thank you, my brother. Thank you, really. Yes, Yanamo Nkenko here. Igbo song. Yeah, I believe that. Okay. Abaranze. They can naganiru because when we went over system problem. So can naganiru and make enegi about baroba. So Emargo Prince, Emargo Prince already. So and we are here. I boom Igbo. And if I know when ebe eme ka bambo and the buy water and cable zioma basara omena northernana and also in the na topic I got topic I because topic I na kowa Biafran enwere ndị na-abịa achịbịa n'ala Igbo ma ọ bụ ndị ga-enyere ndị Igbo aka ka m kwuo otu a na-akpọ Biafran 100 men trustees ya bụ ndị a na-asị anyị ka anyị trust kwa n'ihe gbasara Biafra issue concerning Nnamdi Kanu release and the Biafra referendum. Then automatically ihe anyị na-ekwu maka ya bụ ihe gbasara ihe ga-adịrị ala Igbo na mma. So and the information anyị na-enweta bụ na 100 men na kịta is signed by our leader Maazị Nnamdi Kanu, and that is why we send invitation to Aloy Ejimako. I send the invitation to Aloy Ejimako, so Aloy Ejimako receive our invitation but ọ na-enye anyị pardon ka ya nwa prepare, so onye behind reply we have sent him a message twice. The last one I sent here
or reply or the at all, but offer ya. Then we have already communicated with the Maxwell Opara, and Maxwell Opara accepted that na ọ ga-abịa na Obindi Igbo wee kwuo ihe obie, and I mekwana interview ihe ọbụla ga-agbagwoju anya ihe gbasara 100 men and also ihe gbasara the case of Nnamdi Kanu appeal court. So that is where we can get information about the 100 men. But na ị ga-ala ekwe jụkwa gị ajụjụ gbasara that 100 men enweghị information ya, ndị Igbo be anyị enweghị information ya, enweghịkwu ihe a na-ekwu maka ya. Kedu ife ha na-akọwa maka ihe gbasara 100 men a bụ ndị nọ n'ala Igbo? Maka na ife na-eme n'ala Igbo ka anyị ga-eji wee na-enye aka na-atụsa ozi a n'ụwa niile. Then ana anyị na-ekwu n'udo ga-abụ ụdị ga-enyere ndị Igbo aka. Anyị amakwue n'ụdị edo ga-abụ that na ndị be anyị amagwọta nke bụ eziokwu, na-asị eziokwu bụ ndụ. This time we need to say it as it is. Maka na o nwere ndị na-asị na Soludo anaghị arụ ọrụ, mana o nwere ndị na-asị na Soludo na-arụ ọrụ. And gị nwa nọ n'Ọnịcha bụkwa onye nke nọ na Anambra steeti mara ihe Soludo na-eme, anyị ga-ajụkwa gị maka nke ahụ. And ihe anyị kpọrọ this platform and ihe anyị kpọrọ this mission is global hard talk show. That is Obinwannem crew, ya bụ Obinwannem team. We'll be asking everybody that is working and serving our people the way and the structure ha chọrọ iji wee na-eme gịnị na fight ọ na-protect ndị be anyị. So ana m achọ ka m nabata gị ka m jụọ gị otu ajụjụ ga-eme gị ka ị na-akọwa ka nchọbakwanye abụ egwu gị ahụ, maka na o nwere ihe egwu gị ahụ nyere, and egwu gị ahụ ekwesịrị ka a kụọ ya na program a ka ndị mmadụ wee marakwa the contribution you have contributed in Biafra struggle, and when you have joined Biafra struggle, and when you have agitated for Biafra struggle, and the way you are doing it in your own way. And kedu ife na-amekwa ka amadi ha ga-eme ka ala Igbo dị mma, which is na-enwecha some information or question ga-ajụ gị like akwa ọkọ tiwara akị, like ndị dibias niile ị na ma mmiri nwere ọkara agwụ ndị na-eji etichara egwu. Kedu ife furu n'ime ife ha na-eme ọdụkwa mma ka ọ dị njọ, si ihe niile ga-adịcha gị n'ime. Mana tupu anyị agaba n'iru, anyị ga-asịgodo ka ịgwagodo anyị kedu ka ọnọdụ Igbo nọ kịta, and kedu ka Anambra steeti dị, especially Ọnịcha. Kedu ihe nwere ike ịgwa ndị be anyị maka insecurity adịna? Ndewo, were okere oge wee kwuo ya, at least 5 minutes is okay. Anyaba n'ọzọ. Ndewo. Obinwannem Ndi Igbo ekene, ana m ekene na ajụjụ ịjụrụ amaka, maka na mmadụ melụ crayfish, mmadụ melụ ka eji esi eme azụ ji gba nkọnkọ, mmadụ mere ede, and also all condition butere crayfish obendie, and all mmadụ mere ebe ede ji be enwe ọ ife nwetara nke ahụ. so asị m access ya by ajụgo by the camp, by the 100% calm now, unlike before, unlike maybe like 1 year or 2 years back. So our Igbo the calm now, all the 5 states are calm now, 100% calm, 100%. When I say 100%, 100%, everywhere they calm. On the side of agitators, the temperature, the velocity have reduced or dropped all the before. Then in terms of local or job, maka enwe local or job, mana ụmụ ihe ahụ ihe ndị be ya aghọtara. Enwe local or job when ndị na-eme agitation. Enwe ndị na-achiche egbe, police ji egbe, army ji egbe. So onya so na environment ya tọkọrọ. But right now, both ma ndị na-eme agitation ma ndị na-alụ local or job, private individuals na-alụ crime, ma both police and army, onye ọbụla kwanyere onwe ya ugwu for now. Because ịma na asị na ihe n'idi anọkọta ihe mee mma mmadụ anwụ na ka anyị mara ife. Before I know how police brutality and all these things and the intimidation such thing that is now reduced. Ma onye police ji egbe na ma onye army ji egbe na akwanyere onwe ugwu now. Yotago. So intimidation reduced. To my own terms, as I assess here, I'm assessing from my own view. Insecurity reduced. Yes. So for now,
the 5 states of an Igbo were an total calm down. And we had a total calm down. Like before, before. Percent. But the coming down distance, you know, 100% down. Only na-emekwazina ịmanụ ndị a na-eme politiks bidokwalụ ji njabakwa anger in people. Mana ọjọọ sọ little aggression ka a na-enye ha ụmụ ihe atụ okwu mana the major aggression which is anọkata mabulu mmadụ apụta na agba egbe na eme ịmago na blood daylight ebe eziokwu ka nna agwa gị ụdị ya adrọs na the hope only Anambra maka ọ na-eme na Ebonyi anyị na-anụ ọ na-eme na anyị na-anụ ọ na-emekwa na Abia anyị na-anụ but for now the 5 states of Southeast is completely quiet both from Fulani herdsmen attack agitation problem then the local champion problem the no common criminal problem everywhere is quiet and silent right now in the 5 states of southeastern Nigeria. Daalụ. Ndewo agbalanze onye kokeke daalụ rinne. Prince, do you have any question to ask Agbalanze? Do you have any question? Do you have anything because of what he said? Yes, let me ask you a question. What is your thoughts about Obinwannem Ndi Igbo and the Biafran movement? Okay. Can you hear me? Yes. All right. You asked what is my thought about Obinwannem Ndi Igbo concerning the Biafran movement, Abi? Yes, yes. All right. I want to know there is no much thing to talk. Everything is happening. Everybody is seeing what is happening. I hope, should I be communicating in English so that you can hear me? Yes. Or should I communicate in the booth? Can you hear the booth? Communicate in English. I can hear Igbo a little bit, but just speak in English. All right. I will try as much as possible. In the case of Obinwannem Ndi Igbo, there is nothing hidden in the issue of Obinwannem Ndi Igbo. Everything about him and the Biafran struggle is very open. There is nothing you say you don't know. We were all here. He was kidnapped in 2021 from Kenya and was extrajudiciary rendition to Nigeria without proper paperwork. And at the same time, they have been doing shambo trial on his head. You understand? They don't want to come up with on a reality concept and talk about the agitation and what provoked the agitation. So they were only interested in the counter reaction of IPOP towards what they did to IPOP. Nobody wants to talk about what was happening before the declaration of the ESN militia. So they were all interested in how you declare the ESN and you say you will see Fulani, that any Fulani in the bush will die, you know. They were all biased and emphasizing on that particular side without emphasizing and touching the side that Fulani herdsmen took arms against our people in our farms. Even up to today, some places in Nsukka are still not safe. But because there is no media coverage and network there, we cannot bring things that are happening inside Nsukka, Urobo, all these, I've forgotten their names, but deep inside any village and Nsukka, things are happening there. But because of media coverage, we cannot cover it even up to today. But because Obinwannem Ndi Igbo raised arms against Fulani, that is the problem we had with the caliphate. So for raising that arms against the Fulani, it meant that our governors refused to react over the issue. So they decided to be handling his case in a symbolic way. To the extent that they prison him with a repealed law, a law that is no more in the Constitution of the Federal Republic of Nigeria.
the same law they removed from the constitution because they want to give Boko Haram amnesty. That is the same law they used to imprison Mazen and the kind of terrorism charges. Terrorism charges when you don't have gun, he doesn't have gun in his hand, you didn't find him with bomb. He's not a weapon of mass destruction. There is no physical confrontation and confirmation of any act, physical act. Then if most of the charges say he instigated people to go and do something. Then who came out and said that it was Nnamdi Kanu that instigated me? It was me that killed 200 people in Anambra, or 100 people in Imo State, or 50 people in Oka, or 25 people in Nnewi. And the person that instigated me is Nnamdi Kanu. No single witness to physically on a reality contest to prove beyond every reasonable doubt that Nnamdi Kanu instigated him to go and do such and such things. Everything was based on mistake. So there is nothing about Nnamdi Kanu that is not clear. Everything is clear before the world. Everybody saw what is happening. He's been persecuted for our sake. Nnamdi Kanu could choose and to live the best life anywhere in the world. Yes. I mean, the money raised in IPOB, he could use it 800 and something million US dollars. It's not a small money. If he decides to use it and do clemency, there's nothing he will do. IOC, you will best tomorrow, you will say the IPOB has collapsed, everybody will move on. But he decided to make impact, to make sure that the people that want to invade this land cannot invade it. He told them that they cannot take this land even when he's alive. That is the struggle he's into. He's genuine in the struggle to save our land. Very, very genuine, 100%. Because if it is about himself and his family, I don't think he will be here today wasting his time saying he's saving Igbo or doing prison time. You understand? Even in this prison time, they are even going there in secret, trying to give him some bait. Yes, I've heard of people that went there that he refused to see. The other time, Obasanjo went there, he refused to see Obasanjo. I am telling you. So there are a lot of people that are going there in the secret to meet him. But he don't want to see most of them. They come back in shame. You understand? So the man is legit. It's just that when you are leading stubborn people like Biafran, when this water, there will be not head people. People that will think that they have arrived, that they can do things their personal way without following the protocol of the struggle. You understand? The protocol of the struggle is to save this land and protect it from Fulani invasion. Yes. Once you start doing another thing that is not contrary to the protection of the motherland, that is not you are not doing the Biafran struggle. So if you wake up and decide that the thing you will be doing is to kidnap an Igbo person and put inside boots and demand 5 million, whether to buy bullets or to buy guns or to do anything, is not Biafran agitation. You are a criminal. If the people that are supporting you from diaspora give you any agitation, cannot provide guns and bullets for you to protect the land, you leave the bush and go and find something to do. The struggle was not formatted in a way that you will kidnap an Igbo person because you want to agitate for Biafra. You will kidnap an Igbo person because you want to struggle for Biafra. That was not how Nnamdi Kanu was structured to be. So no matter how the struggle has come out, you still don't have the right to commit crime in order to save Biafra. You cannot kill a Biafran that is not a saboteur to you or what you are doing. Just on the message that he has money, that he can bring money and support to the struggle. So we need to go and kidnap him. So you don't need to do that in order that you are doing for Biafra agitation. That is a crime. Because the struggle is structured that you will be provided for. So if the people that are not supposed to provide for you could not provide for you to maintain the motherland, what it means is that you have to stop. You have to stop till when that support comes in. Because you cannot kidnap a Biafran to do Biafra. It's not possible. So we know that there are a lot of people that we are doing the kidnapping that are not agitators. That are just doing it on their own private terms. You understand? So the issue of Nnamdi Kanu, as you ask, is very, very legit. Just that when you have like 1,000 people
that you are controlling. Like I said, there will be not head people in this CK. When they when saboteurs, they gonna there for their for business or personal interest. You know, when I was playing music for Biafra, some people wanted come into to sing the Biafra song, thinking that now I'm the Biafra, and the Biafra is them 2 million, 3 million in the studio. Exactly. They never knew that I was doing it with my money. So when they came in and sing one track, we already had 2 million and 3 million. So, but we are doing what we are doing because I support this person. So my mom told me and my uncle told me support Mazen Namdekan. Because now hope within this struggle. All this struggle put out with the second Niger bridge. I am telling you honestly. This struggle can on Port Harcourt refinery now. Ibeto is working there now. Ibeto is seriously working there now. Industry. Yes, Port Harcourt is seaport now. I think it's, okay. Let me not give them full support. Let me say they are 50% active now. So if we can continue like that, the struggle is supposed to give us a lot of things, and it's giving it to us. Right now, police intimidation and everything is not like it was before 2016. Yes. Only of na kwa ilongu maka na emego na aka n'aka. Emetigo na aka n'aka. Police na anwụ army fụkwa na ọ na-anwụ anwụ. That nobody has monopoly to violence. So everybody now will self-respect for people in Igbo land now. Of course, you behave anyhow. You know that people when they say no you Yahoo. No, I'm about person. Man, I can Lagos. But person they do to go and so that is the what the struggle brought to us. Always some negativity. Whatever some positivity is not totally bad altogether. Man, I don't want to whenever I struggle, come on, so that is inevitable. Whenever I struggle, freedom fighting, come on, freedom fighting without death. So there must be death. All death, but that's ultimate sacrifice. I want to give a ready no matter how you have to be serious. So, what they are ready and the more they are, we want to be serious. Oh, yes, Dalo, you can't get good. Dalo, Prince, you don't hear him now. Yes, I hear him. Say everything. More questions. So we have to ask you. Okay. Yeah, let me ask a few more questions. Yeah. All right. Yes. Yeah. Before you ask him any question again, I have. Okay. Go ahead. Okay. Ask him a question. So what is your thoughts about the P2B and the Village Boys movement? What do you think about that? Can you speak on that for me? Okay. In the compound of Nigeria, we know how we formed the entity called Nigeria. So regardless that the Yorubas now Dabalu the Oduduwa movement because it's their brother that is ruling. If Hausa man starts to rule now, Yoruba people will start to shout, we are Oduduwa, we want to go back to our Oduduwa. So Igbo man have not started ruling. Igbo man start ruling now. Some of us might say, let's give him a chance. Now he does Nigeria. Hausa man, some people will say the Arewa, Agapa on Loti, which is this Boko Haram and all these things that is happening. All those things happening in the north is about the division of Nigeria. Yes. Some percentage of northerners want 12 career states. That is why you are seeing all these deaths coming in the north, all these ISIS, Boko Haram, and what have you. You understand? So the issue of P2B and City Board is, to me, it's just politics of interest. It's a politics of interest. P2B has his own interest. He wants to come and contribute his own quota. Exactly. Things.
And City Boys movement are a group of people that also want to support their candidate, maybe for the best known to them. You understand? Because I can't see a reason where a 51 years old, 45 years old man will be doing City Boy for a 90 years old man. You understand? Those people doing that City Boy are qualified enough to be president. You understand? But let's call it that it is what it is in Nigeria. Maybe there are personal things they are not telling us. Maybe there are personal problems or agreements they had with the federal government that we don't know yet. But it's all about interest. Everybody is pushing for his own. You understand? So P2B wants to lead the country so that he contributes to what is happening. Then City Boy supporters wants to support Tinubu to continue for second term because they believe that nobody can remove Tinubu from power. Yes, they believe that nobody can remove Tinubu from power, and they don't want to fight or Tinubu in case he wins tomorrow, so that Ndi Igbo will not start to suffer like they suffered in these past 4 years in the compound of Nigeria. So it's all about political interest. That's what it's all about political interest. Okay, Dalo, my brother. Before I ask you another question, then let me now play the song Okoro Biafra. It's easy to enjoy Ajijunke because so Prince, thank you for the question, and keep the other question aside so that we can just promote the song. Also show the Igbo people the job he has done and the reason he sang the song. But the song is exactly explaining what we're supposed to know about this struggle. Let us go now for the song. Biafra bani ike, ọ na-awa nkụsiri ike. Biafra bani ike, ọ na-awa nkụsiri ike. Biafra bani ike, ọ na-awa nkụsiri ike. Adagwochi ntị n'elu ụwa ọ bụ ma ya esuro ijiji ntị ike n'elu ụwa nyede sozi ụzọ na n'inyi. Biafra bụ n'ike, Biafra bụ nke m. Anyị agwago ndị Naịjirịa ga-eme ya n'udo, mana va jụziri ajụ. Va chọrọ ka abụbụ ụbụ m'ụbọchị anyị ga-abụ ụbụ n'elu ụwa. Aga m afụ ife va ga-abụta. Chukwu nyere ndị Israel Kenan land na va nazili je kwechiri. Etu a ka o si nye ụmụ Igbo Biafra, anyị ga-ana n'ụwa je kwechiri.
onye ndị Yoruba duduwa baga nazi n'ụwa jekwechiri onye ndị Hausa arịwa baga nazi n'ụwa jekwechiri ada bụ onye Naijiria bụ ife na-eme Naijiria bụ omume ebe ọ bụ na okwerozi anyị n'ụwa onye ọbụla ga-anabazi nkụ dị na mba n'elu ụwa nne m ya na-eyeli mba nni ife anyị nwere n'elu ụwa nye ka anyị ga-eji wee dị ebube Naijiria nọzi n'afụfụ tata maka na ba chọrọ idozi anyị Biafra. Naijiria nọ n'afụfụ tata maka ba chọrọ ịkwado ụmụ Biafra. Ariala na-alụ akpụkụ mana arapụrụ fa wee jebe na China. Biafra baa n'ike ọ na-awa nkụ kala aka Adaesi Igbo bụ nkọ Achukwu nyela anyị ya n'aka. Kedu ndị na-esi ngọ Biafra baa n'ike Biafra baa n'ike ọ na-awa nkụ siri ike ọwago nkụ ndị Naijiria Biafra baa n'ike nwazi anya pịata ọ na-awa nkụ siri ike Adaesi Igbo bụ ngọ Biafra baa n'ike ụmụ Biafra na anyị ga-ana ọ na-awa nkụ siri ike obi etikwanụ n'ezi unu mana agbara nzọ onye Okeke onye egwu onye Chukwu ji egwu wee chọọ mma ikenga egwu n'ala Igbo niile nnukwu mmụọ efugon ka ọ na-ada amam onye kụrụ egwu a kedu onye kụrụ egwu a sef onye kụrụ egwu a nna m ị ga-eme onwe gị omut ka ị bịa gwana anyị mmụọ bịara gị n'ime iji wee zie anyị ozi ọma maka ozi ọma ọ banyere and ọkwa na taịm ahụ ka anyị nọ kịta ịgwara ndị Naijiria na ọ bụ na ha setụrụ ndị Biafra na ha ga-atagịrị afụ taa ya pịata so achọzụ m ịmazi ka isi wee mara na ha ga-ata afụfụ apịata gọzọ sọsọ onye Igbo so onye Igbo ga-aghọta the stras of pịata anyị ma kịta ọ na-apịazi ha nke bụ na ha jegwuzi ADC ha dịka ebe a bụ ihe ga-azọzi ha ndụ ọ bụrụ ọzọ obedient mana bifo anyị na-aga n'iru ka anyị nabata nnukwu nna anyị bụ Okwute ndị Igbo niile ịmana agwa gị na-eji ya fon ya pis bikos amara m ka isi anọ so ọ bụrụ na Okwute 12 Okwute Igbo jide ebube n'ala Hamburg Germany ọ bụrụ na anụ onu m ana m asị gị bịa ka ikene agbara nzọ onye Okeke ikenga egwu n'ala Igbo niile ọnụ na-ekwuru ndị Igbo n'ụwa niile o si n'ala Igbo na-ezitere anyị ozi mgbe na-asụkwa gị 12 stone Okwute 12 gwa ụmụ Igbo onye bụ na ihe na-eme ana ka isi wee batakwa n'ihe anyị na-eme n'ụbọchị taata anyị na-agba agbara nzọ Okeke ajụjụ ọnụ maka ihe na-eme n'ala Igbo deje omutuo onwe gị Yes. I need to go now. I'm here busy live online. Please turn this on. Biko Igbo makano, Igbo kwenu, Igbo kwezonu. Ha Maazị Okechukwu Ugwu. Maazị Okechukwu Ugwu Obinwannem ofu obi ndị Igbo worldwide. Ndị nwoke ọma. Ogwu na ndị ama ji ọha igwe. Ekene gị kene ihe na-ebuga ọja n'igwe. Kene gị Maazị agbara nzọ Okeke, Maazị Okeke. Onye na-ekene unu bụ Okeke ọkụ. Ikebe orie mmiri. Onye nke tụrụ Okwute 12 anyị nọ na Hamburg Germany. Prince Oyedika udo Chineke dịkwara gị Nwachukwu ndị ọma ndị anyị ji eme ọnụ. Ọ sị na ndị nke m maara m na-amakwuo m ndị nke m so onye ọbụla na-akwụdochi ike kịta ịbụ Igbo ọgbụgba ndụ eje na ekwere anyị na nkwa onye ahụ bụ ihe bụ ezigbote nwa Chineke. Then anyị wa na-eweghị oge unu anyị bụ mụwa bụ President and Founder New Rangers Sports and Culture Verein Hamburg e.V. Ọ bụ Pan-African Sports and Culture Verein. This Verein is in line with the spirit of sportsmanship that the Biafran soldiers, after the genocide in Biafra, that the Nigerian people declared no victor, no vanquish, the soldiers formed the Rangers with the spirit of sportsmanship. And they went ahead to
motivate and build what is today's Super Eagles and Green Eagles. And always the Igbos have been providing over 75% of the players that come to that national team. Then in that order, the unfortunate thing is that they represented these great men that defended us with antelope. That is the symbol of Rangers now, the local Rangers. But we went ahead now because to give, to consolidate or to confirm that fact that Igbos are the root of all the offshoot of Africa. To restore that symbol, we came here in Hamburg and in Biafra House, we came together, agreed to adopt new Rangers. Unfortunately, after we went and separated the fight in Nuremberg, then they came back and it became a controversy. It's not what I'm going to say all here, but we are happy that New Rangers have succeeded in uniting the whole Africans in Hamburg. In fact, we had the first edition of African Nations Cup, Hamburg International, last year. And second edition is coming up in July. And it is in the name of New Rangers Sports and Culture Verein Hamburg e.V. with the symbol of lion and sunshine, which is the symbol of the Biafrans and the symbol of Africa, one and the same. It is for a purpose, for us to know that Africa must be united and we must march to the prophetic last kingdom. So my people, through sports, culture, and integration, we want to unite our people worldwide. And through Obinwannem Ndi Global TV, it's a media platform we are calling all the Igbos all over the world. Like when Elijah came out of the cave and told the people to gather 12 stones. Those who believe in this system of things that now is and worshiping Baal, gods that are not gods, those who shout Allah Akbar and go and unalive the children of God. They should prepare one altar and slaughter their ram, and then we gather the 12 stones. So in this platform, we are one for all and all for one. So my people, you are welcome. As you can see in the background, these are all Africans. We just had a game and we finished the game. So in Northern Germany, we are representing. If you go to our page, you spiritually, we have registered the symbol of Biafra in the World Olympics. Because last week, the Hamburg Sports Commission invited all the senior citizens, the founders and presidents of major sports club to root for the Para-Olympic hosting. So they are doing the referendum between Hamburg and München. And I was given the chance and was given the golden mask that is used to light the Olympic torch. I was, of course, with my Biafran symbol, and the young German lady was able to capture all the action. That is to say that the symbol of Biafra have been registered in the Olympic, with the Olympic torch. So that means soon and very soon, Biafra flag is going to appear in the Committee of Nations. One love, my people, I love you with the love of God. Umuchineke. Ndewonu. Ndewonu. This is our coach. Coach, you're saying hello. This is a veteran of great Indomitable Lions of Cameroon, Coach Frank Ngwe. He's the coach of the New Rangers. Coach, say hello to our viewers. Thank you. Thank you. Umuchineke. I make sure that's the 12 stones junior. Say hello to our people. Hello. Say hello. It's online, eh? Hello, viewers. So, Umuchineke. Ndewonu. Agbalanze Maazị Okeke. Nna anụgo m onu ga-aja ọsọ obere ka nka ihe ahụ preamble nwoke ọma jisi ike ọ Chineke na-agba gị ume opi ike na-ada n'ugwu nsọ anyị ga-eru ebe a na-eje. Ndewonu.
Yeah. At least ezigbo ndị nwanne anyị nwoke aka ihe a na-eme so and ebelivukwa m na enyemaka ya ọ na-erukwa anyị aka so anyị chọkwara ka ala Igbo dịkwa n'otu ma ndị Afrịka na ihe niile we are coming together so ana m eji ohere a wee na-asị gị bịazie ka ịkọwara anyị ihe dị na Biafra bụ anya ike nọ na nwa nkụ siri ike and kedu ihe bịakwana gị obi iji wee kwuo onye bụ okwu ka mmụọ bịara gị n'ime so ọnya bụ ife anyị si ka anyị jụọ gị ndewo nna anyị Obinwannem Ndi Igbo nnukwu mmụọ kwadoro akwado tata ya ije na ejebekwa eje akwabeki visa akwa akara esibe ego ịghọtago agwa gị sị gị na the station of Obinwannem Anambra steeti ga-akaja maka na very soon ị ga na-abịara anyị live performance ị na-apịara anyị dat Biafra bụ anya ike ka ndị niile abụ ndị mmehie ka ndị niile abụ ndị na-aghọtarọ ka ndị niile abụ ndị na-eji ife na-eme n'ala Igbo wee na-akpa ego ka ndị niile abụ ndị ji nsogbu ụmụ Igbo wee na-enwe aṅụrị na soshal midia were eme kọntent ka ha wee mara na Obinigwe nke atọ arituo na live nọọsịziri anyị werezie otito na ọnwụ wee nabazie maka na Nnamdi Kanu bukwara na amụma ọ sị na oge ga-abụ ruo mgbe ahụ ndị na-egbu onwe ha ga na-egbu onwe ha ụmụ Chineke ga-esi n'ụzọ akụkụ wee na-anabefa bikọs o nwere ihe anyị mere onye si na onwe ka anyị mere n'oge rugokwa mgbe ya abịa kwuo ya maka na ihe anyị ji nabata gị na studio Obinwannem nke ndị Igbo niile maka na ị nwere Obinwannem bịabara iru ugwu anyị iji wee kụọ Biafra bụ anyị ike ọ dịkwa egwu na-abụ anyị ga-emekwa ka anyị were nke ahụ mechie enwere iwe na m na-egbu oge gị mana nye m ọnọdụ ka please ka anyị mee ka ọ dị ka nwoke si eme ife ndewo daalụ egwu ahụ efu bụ ịma na egwu anyị nwa na-etikarị egwu for a particular purpose and meaning the inspiration na-abịakarịrị anyị n'ime mmụọ ọ na 2020 ka m nwetara that inspiration that afọ m all this mme ma ESN edikiri alụ ma even dị egbe agbara ya ya because nke m nwafọ nji wee kwuo egwu anwa dị very very brutal well na 2020 around February that revelation yeah as a revelation ọ bụghị na nna alala ụlọ enweghị dị iche mmadụ lọrọ nlọ adị m afụ ihe na nlọ yeah ọ na-abịa mma amụ anya flash ya otu akwa ka egwu m si abịa egwu bịakwa enwere ike m n'ụla mmụrụ anya ọ na-agụ m isi ihe mmemme bụ nwere ike welu my phone record all the thing ịghọtago nwelu ha my phone record so that during the daytime ka m nwee ike tie maka mee record nwere ya with voice mee elotezie Biafra bụ anya ike is a spiritual message send alụmụ these things niile melụ so wee record that egwu drop ya n'August 2020 Maazị Nnamdi Kanu declare ESN na December 12, 2020 na-agwa gị ihe niile asalọ mgbe ọ na-eme onye kpata mgbe ahụ a na-agba egbe a na-eme ihe a people were looking at afọ nwe gị no it's not new to me ama m nọ ihe ga-eme fight back I know and I have seen it that where they are fighting that back and it was very so I was not even the thing didn't do up to what I saw what up to how it was revealed to me. We thank God that these boys were able to calm down now. Agabaho further, because the way it was revealed to me was in reality context. So all that revelation can do a quarter Biafra Banike West in Nigeria na unu ke manunu tulaji. Number see I ebido nuna ya no tonu. Understand? It happened.
Most of the police abatara army abatara if not sabotage and the issue of this agitation, with the little they have, they wouldn't have been stopped. With the little they have, they could make impact and write their grievances on a black and white. So on our thing, we know what our people can do. Because Nandaka Silike is support what we are doing. And then may have poor people and middle class people. Then Nandaka Silike and don't know on ground. Yeah, what do you want, man? So no can only do to their own limits. Maybe with ego, I know what the support. How I have on the Gabia Mekwa and Kaga physically. So when they call all these billionaires and our governors, when they call into that in full time. By now, I have, but they were all fragile, afraid, pursuing their personality. That is why it is how it is today. But nevertheless, that song was written up to insight. Oh, yeah, like this thing now in the whole world. Africa, China, to Israel bomb. Edemian and my status. Some of my fans say, "I'm go." Can say good now? But off flash go. I'm not Israel and China where for about. But this thing with time will be what I just told you. Oh, this is good, huh? It's going to have before now. See, Israel got this well. What I take your time. So this is how I get liberation of things. And once I get it, the only way I communicate it to people is I put it into my song and for history purpose. Somebody like you that can go and refer something from bottomless pit. I dig. Liberation of things that have been revealed to me. And they revealed that thing in December. The Yogu drop will not go 20 declare ESN in December 2020. Just so that is it. All spiritual inspiration can do whether that is it. Ndewo. Igbo bụ Igbo ndị ọma na-ege anyị ntị ekenekwa m unu unu afụgo agbara nze onye ka okeke onye egwu ikenga egwu n'onwe ya ọdagie na-akpọ ya before sef manụ ikenga egwu bụ onye egwu mmụọ ịghọtago because ọ na-akụ bụ egwu mmụọ ile ga agbara nze onye ka okeke egwu ihe ga-egwu ya ntị n'onu you will be learning a lot of things about our people and this year gbasara Biafra bụ anya ike mgbe m gere nso ọba ọ na ọnọdụkwa ka sampe master nwekwara egwu ọkụrụ Biafra natago ndị a niile bụ ndị mere ka mmata sef ihe na-eme n'obi nwanne ọ nọ ka ndị be anyị na-ada asịba na obi nwanne ebu 2 face ebu 3 face ọ dị ka ịma ha na mkpụrụ anya na-abụ bụ ihu na-abụ ka ọ bụ ịghọtago ọ nke fụrụ gị ka ihe ekwu maka ya ịghọtago ịma na ndị Igbo amara na ihe eji ebi n'ala Igbo mgbe gboo bụ inu nna gị tụọrọ gị inu iji nwaanyị na-arie ya ejubazie nne gị ajụjụ ịghọtago so ọ ihe ndị anyị na-ebi ife m fụrụ wee sị mba aga m efolu ihe niile n'ụzọ o kwesịrị ịdị mma maka na anyị ga-eme ndị be anyị niile invite ka ha bịa na-agwa anyị ka be anyị si dị maka na a sị na onye na-eme ọfụma na-eso ndị na-eme ọfụma ana ezigbo afa ezi afa ka ego mụnwa bụ ezi afa ka m nwere enwere m ego maka ndị na-akọ ọnụ enwere m ego mana enwere m ezi afa ana ezi afa ahụ m nwere kịta na aka m ji wee na-arụrụ Igbo niile ọrụ ịghọtago so kịta na ahụ ka anyị ga-ama ndị enwere ike isi na ha marụkọ wute onye a amarụkọ wute onye a oge eberigo na mgbagbu aga m arụkọ with everybody mana ị na-arụkọ with you m ga-akpọta gị na this platform anyị agbaa gị ajụjụ ọnụ then anyị wee mara ndị gị na ha na-arụ ọrụ n'ala Igbo wee marakwa ihe ị na-achọ ka ala Igbo ghọọ anyị wee makwa ịchọ ka anyị gwọba ndị ụwa ịbụ ọnya ka o ji wee bụrụ journalism telivishọn ebe a na-agbasa ife na-eme n'obodo and Obinwannem Ndi Igbo nọchitere ndị Igbo niile
bụ ndị na-eme ihe ka ọ dị mma ma ndị na-eme ka ọ hapụ ịdị mma a ga na-ewetara anyị information ka anyị wee na-agwa ndị nọ n'elu ka ụjọ hapụ ịdị na-atụ ha ịnata n'ala Igbo maka na many information na-abịa na tebụl m na ọtụtụ chọrọ ịnata n'ala Igbo mana ụjọ na-atụfa ka ndị be anyị si chenjizie omume mana data ụjọ na-atụfa ka anyị ji chọọ ka anyị si etie the journalism ga na control ala Igbo niile ga na-ewetara anyị information otu isi abịa everyday anyị enwe timetable anyị ga-eji wee na-abịa na-ekwu maka na-eme Anambra team ga-abịa kwuo taa, Enugu team ekwuo echi, Ebonyi team ekwuo, Abia team ekwuo, wee dịrị gabazie to Ikwere Migbanke Mishekiri. We have to have representative ebe a niile otu a ka CNN si arụ ọnụ their own Al Jazeera, CNN. So we have to use our daily activities to run our station. Onya bụ Obinwanne News. So anyị agaghị abịa everyday mmepe platform. Ọ bụrụ na ihe na-abịa ebe a bụ ịkpọ nwanne m iyi ịtreti nwanne m ịbịa mee ka nwanne m mara na ọ bụ na nweta mgbuo ya. So those things ka m bido n'oge na-agwafa mgbe ọ dị n'oge si ya na ebe unu na-eje na ọ bụrụkwa dat na ọ dịrọ mma mana na-akwadokwa ihe akwado wee mee. So ka na bụ igbu oge gị na m maka na tata na anyị karịa na ọ ga-abụ 30 minutes mana ya nọ na 1 hour at least ka m kwue na ọ bịago 30 minutes now da twice wee kwuo. So mbọsị ọzọ anyị ga-akazi ya, anyị ga-abịazi ọfụma mgbe ahụ ka ị ga-eburuzi ndị tim gị wee bịa wee gosi anyị ihe ike nga gị ji wee bụrụ onye egwu eze egwu. So ka ndị ụwa wee marakwa na ihe ahụ ị na-ekwu na mbụ n'egwu gị ka ị ka na-ekwukwa ugbu a, and nya bụ ihe i kwuru n'egwu gị ha were maka ihe ahụ i kwuru n'egwu gị wee nye gị ha na-akpọ ntụkwasị obi ka ị wee jerife ije ihe ọbụla ha chọrọ ka ha mara site n'Obinwanne Igbo TV. Maka na ozi ọbụla ndị Igbo n'ụwa niile ziri gị gị gaa ka ije chọpụta ya ka ọ dị, ị ga-eburu ike nga gị baa ebe ahụ. Ọ bụ na nke gọvanọ anyị ga-agwa gị how many people ka ị need. Ị need 50 youth now. We will raise them to go to government house. If we need 100 youth, we will arrange them for you so that we go to any office anyị chọrọ ka ije n'ala Igbo ka ị wee gbaa mbọ fụni na-eweta information anyị ga na-ewejere Donald Trump, because we have been working with the executive directive of America, which is they are there waiting for us to bring in a clear information and the mindset of our people. Tackle our governors. We believe in governors that working. We believe in all those security that are doing well. We believe in all the church leaders that are leading people to the faith of God. We believe in all those traditionalists that are taking care of our health. We believe in even doctor. We believe in all of us. We believe in everybody. But everybody must give us a structure and condition, so that we can know before we talk to the public. There is not going to be a secret business in our land again. Every business that's going on in our land must be monitored by the Obinwanne journalists, so that we are going to know when we are eating poison and call it food. We are going to know when we are drinking poison and call it drink. We are going to know when we are walking to our danger and say that we are going of their bread. We are going to monitor our governor, monitor every single of Igbo people, and make sure that peace reigns in our land. We have allies in America. We have allies in Germany. We have allies in all the part of the world, because we have to stand for the right of the indigenous people of Igbo nation. And we are going to let the whole world know that what we want to use to be, what we want to use to be, it is Biafra government. If it is Nigeria government, we must give them condition before 2027 election, because if they can use obedience to destroy the mindset of the Igbos and Biafra in general, we are not going to accept the ADC again without them to give us ultimatum agreement that what they signed within Nnamdi Kanu the day he promised the whole IPOB worldwide a condition have made. What condition have made then? That condition is what we demand before 2027 election. And I believe that when we are doing what we are doing this time, the whole world will know that we are united with Ophobi. And with Ophobi, we are going to achieve the great things that Igbo people deserve in all over the world. I'm very happy that you are here today, and this is the preamble of it. Prince, what do you want to tell Agbaranze before I went on? Yes. One more question. What would you do to help bring other Igbo musicians and other
influential Igbo people to join this Obinwannem Igbo channel. So that way we can help because bringing in all these influential Igbo musicians and Nollywood actors and Igbo business people or to come to Obinwannem Igbo channel. It's going to be very, very good because it's going to help unify Igbo people, and once we're unified, we're going to create change in our homeland. Okay, Prince, you're highly welcome. This issue, Muna Okechukwu there. Onwere otu ọzọ ị ga-esi atrati onye ọzọ ka ọ bịa fụ na ihe na-eme amaka bụ na gụnwa ga-afọ isi onwe gị prezentị onwe gị ọfụma. So we need, the only thing is unu nwee ike weta nwe sponsorship. I will set up a very conducive environment that could be an interview house. Just like this place I am now is a very good place, you understand? But it's a place like a warehouse, a stuff. So I will need something like this. This thing is not in Igbo land now. Where somebody, a musician can be interviewed and he performs live. A very big studio where a musician can be interviewed, Igbo musician can be interviewed, and after the interview, he performs live with his voice. I have watched Kofi Olamide on French TV broadcast where they have done such things. So we are lacking all these things in Igbo land. Our presentations, even our artists, they are also struggling. So for me to bring in somebody and say, come, no one really could be one TV, only the obvious, I really obey him. So I will need some sponsorship and support. I actualize something. All in conjunction with Obinwannem TV. It's still the same movement, just that now I look here at the background of the sponsor this year. That this thing was able to bring to us to Igbo land by Obinwannem group. So with this, we can bring any musician in Igbo land of any class, Ogabia, Igbo worldwide. Yeah. Now, inspiration will be coach here. Come with your voice. I just say I have to do, okay, I 1 or 2 tracks. I have Atakuya, Obinwannem program. We are now affair that we are now uniting with music. We can unite virtually everybody you want. Because music has its own power. I am in both me and Akoka, me and politics, me and you, me and many things. You must align with music and musicians. You must run a platform that brings musicians for you. So you must run a platform that brings musicians for you. Musicians are full life in what you are doing. They will put you into the limelight you are looking for. So we need that support and sponsorship to come in. That brand has something in the name of Obinwannem Anambra State. Something like that studio that will be attracting every Igbo musician from all walk of life to that place. Only just here, or that Obinwannem studio, everything for interview and live performance. All that very, very unique. So I have put in the feelings for Okechukwu. So if we can really sponsor it and do it, all that brighten the space of the AI. Support where we can call on a German from ground here. Dalo. Prince, are you certified? Is there any other question? Yes, everything is okay. Okay, yeah.
The same thing we discussed is what he said. So I believe that he's in right track. Before Agbaranze, okay, can I put Okwutere na abụọ enwere ozi nwere ike izi Agbaranze ma ọ bụ ya dịka ajụjụ. Okwutere na abụọ ị nwere ajụjụ ị ga-ajụ Agbaranze asị ihe na-eme na be anyị ị ga-ajụ ya but na ihe o nwere kịta 5 minutes ka o nwere kịta so ị ga-eji 5 minutes Okay. onye ihe abụ kwesịrị ị chọrọ ịjụ ma ọ bụ ndụmọdụ next batch anyị ga-akpọ ka anyị kpọọ ọfụma wepụta time wee mee ife. Okay. Agbalanze, Maazị Agbalanze Okeke. Okeke ka ofu afa ka anyị na-aza. Mụnwa bụ Maazị Okeke Ugwumba na Ogwugwueze. Nwaanyị aha azakwana Okeke, ghọtago? So ọ na-adị mma mụọ nwoke ya bụrụ nwoke. Then ndị egwu ọ na-adị mma ka nke ọkwara ya ndị egwu bụ ndị amụma. So ịrịkọlụ ịmụchie ya isi Chineke bụ ihe uche ya bụ ihe alụ amamihe na nghọta ka i wee na-egburu opi ike n'ugwu nsọ na-egburu ya opi ike na-akpọkọ na ndị nke ya iwe ọchị ana m ene ya agha na ụwa niile na mba niile ga-ebido n'wefe agha n'usoro ndị dịka bịkọsị ọ sịrị na imirike ka akpọrọ m one ka alọ soro ndị dịka Sonny Okosina icheta egwu Sonny Okosina ọ ka na-ebe ọ sịrị gịnị we want to know who owns the land. Africa, we want to know who owns the land. Are we Arabs or Africa? Then ọ gụkwara Africans now or never, we either win or lose it forever. Etekwala ya etere ndị dịka Felani Kulapo Kuti. Ndị ọzọ njikwa eme ọnụ bụ Shidọdọwa atụwe echiwe obodo. Onye a bụ eze ogene n'ala Igbo niile and ọ bụ ebe ihe mụ nne ya dịka ka o si eme ya bụ ihe na ka o si eji ozi wite ogene ahụ bụ ihe masịrị m mgbe izizi m wevuru missionary journey a o were efa m kụọ ogene dịka national anthem eje m obodo Amerịka eje m mgbe ọgụ olukwa oge anyị bịara igburu ndị Igbo opi ike n'ugwu nsọ mkpọtụkwarị ya o buru ya baa studio wee kụọ nke ọkụrụ onye Igbo wee oyi Igbo unu na-ejeka ebe unu na-anaka ebe ọkụkọ na-ejebe oyiro natawanụ n'obodo oyibo dị na be anyị na promised land dị na be anyị so kụkwa 30 Disemba n'ahọ niile na-aga edowe mbọchị ahụ na nsọ onye ego na ego na onye ere na-ere so anyị na-ene ya Maazị Agbalanze Okeke anụgo m ihe onughi na ha n'ihe ogwu na amụka eji ya ama ọ kachara acha ihe ọzọ m ga-asị ugwu jisikwa ike n'ọrụ na ndị mbụ na ndị egede kwụghị n'azụ anyị nwa na ụwa anyị nọkwa n'ebe a kpọkọnọrọ Okwute iri na ebunọ a na-akpọ Obinwannem ofu obi global anyị ji emechie fast noise kpọkọ na ụmụ Chineke na ana ahụ ekwere anyị na nkwa anyị kwụkwa gị n'azụ udo na amara Chineke dịrị gị gọzie ọrụ nke aka gị ise Agbalanze ngwa wee zie iwe gabazie na ekenekwa gị ka isi wee nọ nwụọ na ọ bụrụ ya anyị kpọrọ ka anyị mere mana ọ ihe nwanne na afọ ihe n'ọba so gawa n'iru kelezi ụmụ Igbo nyezie gị ohere ka naba. Igbo bụ Igbo ana m ekene onye ọbụla nke onye si ya zelu ka anyị lote na ihe ọbụla dịla anyị bụ anyị nwa ya edozie eziokwu na ụfọdụ n'ime anyị na-eche ndị ọcha ụfọdụ n'ime anyị belivu nọ ndị ọcha ya abịalie bụtụ mgbe ọbụla o eji bụrụ mgbe ọbụla eji nweta da chenji mgbe ọbụla eji dozi data ndozi anyị nwa bụ ihe ga-eme ọ bụrụ onye ọcha ya abịamela anyị onye ọcha mela anyị nwa na ozubeghị oke anyị nwa ga-edozi data reo chenji ndị na-eji great tata ma Amerịka ma everywhere ọha nwa ji aka ha nụọ ọgụ dịra ha tụọ Britain wee establish themselves ha ga na-eme mistake na ha na-eme ya but ha na-eme mistake ha na-akọrekt onwe ha Chineke ha na-edevelop Chineke ha na-evolve so ihe ọbụla dịla anyị bụ anyị nwa ga-eji anyị decide tata ka anyị na-eyalụ ịhụ aka anya dozie ya n'Igbo anyị ga-edozi ya n'Igbo Obinwanne emesịa o nwere egwu m mma achọ ka ije chọọ ọkụ na-enye ite o nwere vidio o nwere ọfịsịal vidio nwee ọdio na my YouTube ọkụ na-enye ite ọ ide ya na Google ọkụ na-enye ite ma ya Agbalanze Okeke achọrọ m play ndị Igbo
iplere ndị Igbo ka anụ Igbo bụ ọkụ na-enye ife ọkụ na-enye ife Igbo bụ ọkụ na-enye ife iri ịnụ dị egwu dịkwa na revolution music na izesnọl egwu na-akpọ ndị Igbo ka ha nata ụlọ play ịchọzi nke vidiyo ya ọ dị na my YouTube channel nke vidiyo ya dị na my YouTube channel play ya the video one so that onye lụ ndị be anyị aka ka ha na-aghọta anyị apart get lot of messages anyị nwago na because na mmadụ adịmere so atụ eze n'ugbo adịmere so most people does not value some of my work but when I see people that value my work I implore them to listen full to how the messages that is behind those music when you listen to my music anywhere anyị na-atụ onye Igbo ị ga-ama na onye nwe egwu a nwere ọgụgụ isi and then ọ bịa for message and a vision you understand so atụ m ndị Igbo nke onye Kenya zere ka anyị jisi ike gbaa mbọ ka anyị dozie na anaba anyị ma ọ dịla anyị mma onye nmalụ nke ọ kasị eme ya convert anyị into productivity for ndozi anyị Igbo ọ bụrụ ịtala agwọ ọgwụ iwere ọgwụ gwọba ka nwanne ya nwụọ ma ịtalụ agba egbe ịgbaba egbe nke ịgbagbuo nwanne ya ọ bụrụ ọgwụ ka ịma agwọ onye na-ewe that it will transform your society ọ bụrụ egwu ka ị nwale echi onye na-ewe that it will transform your society into positivity ịghọtago ọ bụrụ egbe ka ịma agba wee na-ewe that it will prosper your society maka na ọ bụrụ egbe na-egbu mmadụ na onye ji egbe na-egbu mmadụ so o nwere ihe ọbụla iji gaghị ejidozi be gị o nwere ihe ọbụla ị na-eme ị gaghị eji dozi your land it's just about the mindset how do you want to use it so ndị Igbo worldwide ka nna ya sọpọtụ ọ na obi nwanne anyị bụ osisi izi ka anyị nwee ike establish a new version to move this Igbo nation to move our collective interest to one goal ka anyị na-agba na one goal maka problem anyị na-enwe n'ala Igbo na anyị na-agbasasị onye agbara ọgbago adịndọgide anyị agbara aka mana ọ bụrụ na anyị na-agba iwu na one goal anyị gbasara ana kọọ anyị gbata 3 not anyị abụrụ 3 not anyị 5 not anyị abụrụ 5 not anyị so o nwere ihe ọzọ nwere obi nwanne ndị Igbo jisi ike keep on keeping on onye nwaanyị gbara gị ume ise daalụ Nwachukwu daalụ rinne okwute 12 efugo ka ada enwere m another program by 7 o'clock ndị be anyị 7 o'clock so which is now the almost maybe 40 minutes from now okay ị na-agba mbọ ike gị ị na-agba mbọ ọfụma ka anyị jisi ike n'ọrụ ịghọtago ọdụ positive energy a ka anyị chọrọ ịghọtago ka e wee na-akwado maka chiawa na-asakwa mbembe ojisakwu anyị n'ụra ọ sị na when the captives were brought back to Zion na anyị dị ka ndị rọrọ nrọ anyị ga-adịkwa ka ndị rọrọ nrọ Biafra abakwutegokwa anyị ya ka a na-achịzi ọdụnọgwụ gbara ọm n'ọkpa ha nọzi n'ọgụ n'ọhụ ọnụ goolu ka anyị na-agbanye onye agbazi n'ibi ọkpa onye atamuzine ka anyị were n'ofu obi wee gawa ndewonu ndewonu ngwanụ Chineke enjoy yourself and stay healthy. Ndị ọma mụrụ nze m ọzọ ekenekwa m unu wee na-asị unu afụgo ka o si wee kpọtụọ wee zọtụọ anyị nọnyere with Prince with agbara nze onye ka Okeke Ikenga egwu our Prince nọ na American bụ nnukwu mmadụ ọ ezigbo nwa ka ọ bụ nwa chọrọ ka ala Igbo dị mma onye a na-ewetara anyị some information anyị ji wee na-agbakwa mbọ fụ ka obodo anyị dị ka o kwesịrị isi wee dị so ana m ekenekwa gị Prince na-ekene gị ebe bara ụba na-ekenekwa gbara nze bụ onye wepụtakwara onwe ya ruo onwe ya ahụ ụka wee bịa wee nọnyere anyị ana m asị ka ihe ọma bụrụ nke ya ma ọ dị ka netwọk m na-enye nsogbu na netwọk m na-enye nsogbu
ya ndewokwana netwọk m na-enye ezigbo nsogbu so onye bịa kọsịrị ya so ndewonu dịka unu si wee fụ anyị ejesiena anyị anatago biko ọ bụrụ dat na isonyebeghị ife anyị na-eme ka ịgba mbọ fụ niile esonye n'ife anyị na-eme maka na anyị abịagokwa ka anyị mee ka dat ife anyị na-ekwu okwu ka ọ bịa na mmezu anyị abịago ka ihe anyị na-ekwu okwu ka ọ bịa na mmezu ọ bụrụ na ihe a na-ekwu okwu bịa na mmezu na ịma na nwekwana ihe na-anụrụ ọgụ nweghị na-anụrụ ọgụ so dịka m na-ekwu mgbe netwọk bịa nwee problem aga m eje na nke ada dị ọra mma aka ndị adịrọ mma ada dị ọra mma bụ Ojuga na-awara ndị eze anyị ga-eje na peji ya so ndị Obinwanne nọ n'ụwa niile ọ ga-adịkwa m mma na unucha niile bịakwara na ọ bụrụ na anyị ga-abịa ohe a na-abịa ebe 7 o'clock ka ọ ga-eji bido 7 o'clock Biafran Igbo land time maka ihe akwu Biafran Igbo land time enwere ihe mmadụ mere n'ụwa ka o wepụrụ m Igbo mbụ n'ime Biafra anyị na-azọ ihe anyị na-azọ anyị azọtaghị we have get it, we have flag, we have currency, we have a map, we have everything. So anything we need to add on this Biafra vision ọ ga-abịa through Nnamdi Kanu, ụwa zuru ike na ndị ọzọ niile bụ ndị bidoro ihe a mgbe anyị niile matara ihe dị na Biafra tupu ewere nụbọg ma o were kọba ọnụ were egbugbo onwe anyị. We was together preaching for the goodness of our people. So we are going to do this thing needful. Ife abụrụ jife ka ọ bụ Biafra abụrụ jife na ọka esi achụ ya bụ jife ịghọtago. So anyị ga-agba mbọ fụ that na ọ bụrụ na ụmụnne anyị bụ ndị nọ na one Nigeria si na ha chọrọ ka anyị wetara ha Biafra n'ala Igbo then anyị enye ha condition mara ka anyị ga-esi bi mana ọ bụrụ na ha si na ha chọrọ ka enweta ya we are going to work with them. ebe nkwụ we are going to work with them. We are not going to be working people we say that na ha n'obodo oyibo ha bụrụ director ha bụrụ this one bụrụ the other one ị na-control ụmụ Igbo mindset. Ọkwa ka bụ na-ekwa stamp ihu face na bụ amakwa mmadụ ga-anọrọ obodo oyibo na control pọpụ ya n'ala Igbo o mebekwa eme n'ụwa isi na ịchọrọ ịchọ ọchịchị Biafra go to Biafra land. That is what I'm saying. Our cause is not problem in our land. This year we are going to visit you in your house and a petition against you. I don't can destroy your Igbo and can do their Igbo. Unnebugarism or the command maybe. Ab Monyan dozi Kemboa. Etrum na Libo na Wally out on each. Etum na Nobi. In Canambra State, Etrum, Abraham Boyna, Lab International. Abraham Okada na Lagos State. You want to go? Arum na Lagos Park, LM fast food. It's my business in Kakam. I'm not ordinary person that come on social media. I'm talking nonsense and blackmailing people. I got to go level here in a man or one in an every kitchen I'm just like that person. Oh, one you know, I live in support today. Boy, you see, boy, director, boy, prime minister again. Now, so it is time for you to come. Let us seek for peace. I am only person can visit all those people without fear. And you need a job for a lawyer Jimako invitation. Obu no nata ha invitation na ogworo na ihe a ga-eji invitation na me ọ ga-agwa na anyị reason o ga-eji wee bịa invitation anyị kpọrọ ya because na onye Igbo ka ọ bụ ha ma afia ko na ekekeke ndị Igbo so ihe anyị na-ekwu bụ okwu ndị Igbo eso m ekwugheri Nnamdi Kanu kita ha na-claim na onyanwa the best na we make Nnamdi Kanu to become best anyị na know today ofosisa dey more here. It is time for you to speak the truth so that truth will save you. One night nwoke ka ọ bụ anyị fụrụ ezigbo ihe n'isi ya wee kwadobie ọ bụ ha arụ ka ọ bụ ana ọ bụrụ na anyị na-akwado na ama nwezi ọnụ ikwu okwu so anybody ọbụla bụ onye Igbo na-ekwu maka Biafra n'obodo oyibo hụchakwa ntị ahụcha. This is time of peace. We are going to work with the governors, we are going to work with the senators, we are going to work with church leaders, we are going to work with security of Igbo land, vigilantes. Enwere onye nke na-edekwara m meseji a na-akpọ Caterpillar ahụ na-edekwara m meseji ihe njigbu ya nkịtị na ma reply behe bụ na mgbe m ga-reply ya aga m adọta ya na platform a ọ bịa gwa m ihe nya na Ngozi Orabezie mere through Adadoramma. That is the reason I want to go and visit Adadoramma. If I visit Adadoramma finish m ga-agwa ihe a kwesịrị na-eme dịka Simon Ekpasi wee gwa ha okwu m ga na-agwakwa ndị DOS kansa agwagbu ha na mbụ enwebe ihe mebirinu onye ji na nke ọ na-anụ kịta ma nke ọfụrụ kịta wee nụba ọgụ
n'oge ọgụ a ka a ga-eji wee destroy ya ka ọrụ niile nwere n'ụwa. Hapụnụ ndị otu nke ahụ na-akọ ka ha si akọ. What did I mean? Gị nwa bụ onye nke bụ ị na-akwadobu DOS na-akwadozi ya kịta, marakwa ma na ịdaga iwu obodo, ịdaga iwu IPOB, ihe ị ga-eme ebe iji nwayọ kwanyere onwe gị ugwu. Kedu ife ịchọ ka ndị Igbo si n'ọnụ gị wee na-amụta? Ihe ahụ ndị Igbo ịchọ ka ndị Igbo si n'ọnụ gị na-amụta, biko use that your hallowed platform to preach it. Ọ bụ na ọ bụ ka esi achị ọchịchị ka ịma anya ya, ikuzibe what they call leadership, kuzibe exactly what leadership is all about. People are going to learn from your group and from your page. Instead of you to open page like this, were na-akọ Obinwanne ọnụ, were na-akọ Ngozi Orabeeze ọnụ, were na-akọ Simon Ekpe ọnụ, were na-akọ Nnamdi Kanu ọnụ, whereby you cannot do what they have done. Mani na-adakwa iwu obodo. And anyị ga-edetere ụmụnna, detere ụmụada obodo gị akwụkwọ, detere gọvanọ gị akwụkwọ, detere local government chairman gị akwụkwọ, detere security obodo gị akwụkwọ, which I am going to announce the important information that is on our table today. That is part of announcement and the way we are going to be presenting every matters arising about Igbo people global. So ni ga-akwado ọfụma na ọ bụ na iso na-agba mgba n'ala Igbo ka Igbo hapụ ịdị mma, biko eji mafa Chukwu Okike abịa ma yọọ gị tabụ ụbọchị nkwọ. Repent, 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 repent. And I'm going to make it to become a special message to all Igbo people worldwide, both educated one, both illiterate one, both Mugu, both Ndina Marife. We are going to work together and see this platform as a special dedicated platform to the Amadio Ndi Igbo niile. Make sure that you understand that when you are visiting this platform, if you are a liar, I am going to expose you and make you to feel like you are nobody to the Igbo history. If you are a lawyer, practice very, very well lawyer. If you are a politician, practice very, very well what we call politics. Because our people are confused now. And Obinwanne Foundation and Obinwannem Ndi Igbo will correct it in a way that when you see it in our media platform, you will understand that we mean business to Ndi Igbo mostly. Because I answered Obinwannem Ndi Igbo because Obinwannem Ndi Igbo. A lot of Ndi Igbo misleaded. Nyaka ha jugbo ndị ọcha wayo bekwa na-egwu Ndi Igbo wayo. Ụmụnne ha ka na-egwu wayo now. If you come to Igbo nation, enwere two factions of the people living there. Enwere ndị bụ Ndi Igbo, nwe ndị bụ ụmụ Igbo. Ndị Igbo bụ ndị gụrụ akwụkwọ were the structure of the system of the white people na-arụ ọrụ dịka ndị na-ejere anyị ekperechi nke Jesus Christ. Ọha bụ ndị Igbo. Then ụmụ Igbo bụ ndị nke ahụ si n'ụzọ ndị be nna anyị dịka ndị na-akọ ọrụ ugbo, dịka ndị na-esi na ọrụ aka wee na-aga. Ọha bụ ụmụ Igbo ndị ji ọrụ aka ha rụtara wee na-eriju afọ. Mana ndị nke na-ebelivu na miracle, ndị nke ahụ bụ ndị Igbo. Mana ụmụ Igbo ebelivu na miracle. We don't believe in miracle. We believe in ourselves. So all the iche na believe na Chukwu and believe na yourself. These two factions. So people who believe in Chukwu cannot work with us. So we will give them their own territorial. We believe in ourselves because na Chukwu kera yi ya. Wesi ni ihe ni na igeme n'ụwa ga-esi n'aka ya wee bịa. Ma nke dị mma ma nke dị njọ. Na onye mere nke dị mma na ihe ọma ga na-aga n'ụwa niile. Onye na-eme nke ọjọọ na ihe ọjọọ ga na-aga n'ụwa niile. Mana this Biafra struggle chọrọ unite ndị ọjọọ na ndị ọma. Then we need to clarify our own standard so that everybody ga ihe bịara ime n'ala Igbo. Ọ bụrụ ajọ ihe ka ọ bụ. Error with ndị kidnapper and want to use the social media to blackmail your papa, your mama. We're going to report you with the intelligence of what we have. We work with all the people that is important in this world. I told you people. Obi-Wan is ready. I will report you to the government of where you are. Report back is not one in the bonus in Igbo. Right now, we are warning you to not wage anger or terrorist act in our land, or exercise terrorists in our land, or exercise problem in our land. We don't want it. Adasana so Okechukwu sabo, Okechukwu blackmailer, Okechukwu terrorist. Ekusikwani ha, because in ekwe I nwetegi track agwetegi. We will never forgive you. We are not a Christian that forgive 10,000 times. We will make you to feel the pain. Because any insult you insult your brothers and sisters, the insult you deserve it 2 times. Anything in mere one negi, I believe in open I kwuo na onye mi he gbuo ye, onye mi esi gbuo ye se dobe ni ando. O nkwe kwere ka eji aga n'iru. O iwu obodo ka mmadụ ji abụ ihe ọ bụ n'ụbọchị taa. Ọ bụ na ndị Igbo kwekọta sị na onye ọbụla kpali mmadụ ibie from today na ga-egbu ya egbu.
then sweet water bụ sibe ndị ahụ niile na-emebi obodo ọkụ kwesịrị ịdị ya ka m ji ekwu na anyị niile ga-aba na security outfit maka na I'm going to work also with the 100 men that is coming out right now. And that 100 men that are coming out right now, I'm waiting for them. That is why I want to interview Aloy Ejimako. But na Kosa Sagodumu, I no like him. I no like him at all. Because na Orurogo Ibukwanam, Ruko Gibu one nemoke, Ruko Gibu one nemuna Omena Libo or Libo. So if he really mean business to make Igbo land to be good, no matter whatever he passing through the condition of Mazen Nandikano, let him know that Ugu Okechukwu, Mazi Ugu Okechukwu, onye ndu Obinwannem Ndi Igbo n'ụwa niile, I need to respond immediately because I'm not begging anybody to interview you, but anything concerning Mazi Nnamdi Kanu, I swear by Chukwu Okike Abiama, nobody born of a woman can stand me to ask a question of what is going on in Mazi Nnamdi Kanu case. And I must know every damn thing that's going on in the Mazi Nnamdi Kanu case because me joining Nnamdi Kanu since 2013 till today, my life is in danger. And anybody using Mazi Nnamdi Kanu case to make money or to make a famous, I will report you in International Criminal Court so that you are deceiving our people and using the image of our people to make your fucking fair movement. Because that fair movement you people are looking for is very, very bad. When you make sure that you no in favor of our people. I don't give a dime. I'm not who name. Maniform name on a bumble for that now. Uru in the banyaka. We now directly have a question. So that Nihin men are gonna ganiru. Obuhonya Butarasika Juaju, Onya Habobo Sajuju, because so Kitanaka equesili Biacotono, Nero Wanyaka, Anaha Maka, at least Onya non aging no. I do go to Gomogi Kuri Boku. Many people ask me, why are you dull, this and that? I'm not dull because of anything. I'm dull because I don't know where I can stand to speak so that our people will know that, yes, I am in support of what they are doing. You understand me? So because if I support this side, they will say you are supporting terrorists. If you support this side, they say you support terrorists. And I am Obinwannem Ndi Igbo who goes everywhere. Igbo people have problems. Makonya Kiadocha can travel anywhere he wants. So Muna Mada Droniro DOS may attack before, attack because their leadership is poor. That is all. And I direct how it's supposed to be because I have it. Makiga he change me do zero. If we get on no check IGB, then if there's an care Basapara, here than a Simon Ekba. Everybody have already know. Finland cannot judge Simon just like that. Only reason. So we have to follow Finland law. And forget about using Simon to talk on social media. Case here, very, very simple. So what he have done, I told her life imprisonment, after the imprisonment that he will come out. And this is what he dreamed. Oh, here Simon Uche de Biebelia. And on your brand etiaka case here, Imano Guma Gebuna the problem, because Yama Gemachua Pataquaron Weka Chies Wegos here, where restructures here, re-strategize here, reset here, rebuild, Marebo Metre, because in a GGM. In a genjem, he can already hit chicken and wagon in a genjem. Nyama Biara said that Nyama got a armed struggle. Goes in Nigeria, they have intimidated Nnamdi Kanu too much. They have intimidated IPOB too much. They have intimidated Wazirike too much. In Cabinet Mekru Waziriko mention the government of Nigeria policy. So Ian Anine Bakara Simon isi or send Nandi Gejiruoro, Nina Gejiruoro, na get believe in Nigeria, Bo Nigeria. Nigeria Baha Haba Nigeria. You open Nigeria to Niage a bumble food at Nigeria woto. That is where the slogan come out. So you cannot come and tell the whole world that Simon Ekpa did not do well what he did, whereby Nigeria government started killing us in a way that in the Amnesty International criminal organization called Amnesty International reported what they called 150 Biafra was killed. This criminal organization called Amnesty International, they know that they have already destroyed our people in many ways. Because why I call them criminal? Because they are the one that's supposed to be looking and warning Nigeria for what they are doing to us. And only just a report 150 pro-Biafra killed. Manande ba actually jimakia bianyero mwahaka kubezioku. Mariha game ke nyere ndi ba anyaka. Now, Mr. Arnold, kita aipo batagona program many times. Okuni na na-agwụ isi ejugie nyaje gbọpụ ya na American. Ka ọ gbọpụ ya na American, ọ nwekwa ndị group ga-abịa were kwu na-emekwa na ọha ma mere nke o nwere ihe ji ndị eme.
ọ bụghị nwa ga restore Biafra je restore ya na ụmụnne m na ọ dịrọkwa nsogbu anyị anụkwa n'ọgụ go and restore it ka anyị nababa anyị. We need freedom, we need peace, we need beloved, we need unity. ọ bụrụ anyị ịchọ okwu ịchọba onye gị na a ga-achọ okwu ahụ together ka unu dị bụ achọ okwu mba ịchọ okwu ịta afụ sọ gị. We need peace in our land. We need to work with our governors. We need to work with our senators. Ọ bụ na ndị si na ha na ha arụ with the senators ma ha arụ with the governors gosi anyị ndị ha bụ. All of us in this struggle are working with the politician because I see it and I confirm it with the evidence I have. That is the way of working with the politician. Because in the Nigerian Army can release now, all of them are politicians. Visit here. Politicians believe in one Nigeria, but now because of the mindset and ideology of Mazen and it have to stop. It have to stop. Before you talk about Igbo people, make sure that you know about Igbo people. Even on social media, give me Pendi Igbo na Kakondi Igbo. I thought the Roman Chorije visiting a page today. Some people are called Ribe nonsense. Google what is meaning of Obinwannem Ndi Igbo. Google what is meaning of Obinwannem. If you Google what is meaning of Obinwannem, you know that in only Igbo based Wafi Bada rap one number. Mobonyo Shimobonyi Siadroma. You can't deny one day because on Ezus. A man denying one day Macon Ezus. A man denying one day Macon Yori. Blood is scared and water. He can now bump one nigga hand him of my Kedia make of my that is their message. Njena ka dadora ma bụrụ m onye supporter of adadora m ihe ọjọọ na-eme ọ bụrụ eziokwu ọ bụrụ ka ọ dị n'omenala Igbo onye Igbo ka mbụ. When I go to a platform adadora ma ọ nabatara m nabata ya then ihe ọ bụrụ anyị nwe differences ọ bụrụ na ọ mata ka ọ bụrụ mata. So everybody bụ ndị na-aghọtafe mụ ije na nke adadora ma je ka m gbazie ya onu gwakwana ya nke mma onwekwanụ nke ọ ga-eji gbazie m na ọgbazie m na amamihe sikwa na ụdị na ụdị wee na-apụta ụwa. Ọ bụghị ị na-eje na peji nwanne gị nwoke ma nwanne gị nwaanyị gị na ya dịrọ na mma ọ bụrụ na emebi obodo ọ bụrụ eziokwu. And all of you na-abụ onye je na peji mmadụ na-ewere ekọba asịrị marakwa na marụ na-eje na BBC. I remember when we started agitating about IPOB, whenever you go to any Nigeria channel you are working with Nigeria channel. Man, almost everybody including Simon have go to BBC. Have I go to BBC? BBC cannot even invite me because people that invited me before is the radio Nigerians. At least one na Edo Emegom invite one day, one na Lagos Emegom invite. I remember him, he's on record, man. I didn't make sure because on when he ordered mo, even a public go sing and interview, that is nonsense to me. What I need is the freedom of my people, and I don't do it in a way that I serve people, I serve my nation. Because it is not one person we can be talking about. We need to talk about problem of our people all over Igbo land as a whole. And our people that is destroying our land, living in the same land. So we need to fish it out. Any Igbo group in the whole world, we need to visit them. Let them know that here they mean Ali border to Hanon, or not to Hanon, Kai change. Oburo Nambu with the black Biafran flag, but Nama Brugo a Biafran. Oburo Makanambu with the Biafran flag because Namu and Oma Brugibu Madu. Oburo Makanambu with the Biafran flag because of that Namu and Omuji Biafra Maro. Biafran with a category by category. So my categories, you need to ask me about my own categories. And if you say that this Biafra, we don't need to be talking about this Biafra, you have to come and compete with Obinwannem television and tell the whole Obinwannem family worldwide why we should remove this Biafra flag. I can defend this Biafra flag without Nnamdi Kanu. I can defend this Biafra flag without Simon Ekpa. I can defend this Biafra flag without any of my family in Igbo land. I can defend this Biafra flag alone because of what I have performed in South Korea, because of what I have performed in Ukraine, because of what I'm performing in Germany, because of what I perform in Denmark, because of what I perform in Poland, because of what I stand on in a Holland. Because now everything I perform in these countries resemble, this is the reason I did it. I did not do it because of Mazen Nnamdi Kanu. I did not do it because of Simon Ekpa. I did not do it because of Nigeria government. I did it because this flag was passing the message of who I am. That is different totally. I am somebody before I meet Nnamdi Kanu. I have a mission before I meet Simon Ekpa. I have a determination movement before I meet IPOB. I am already Ndi Igbo na Odessa. I am also Ndi Igbo na Odessa. Go and make a research. I want to let my people know. I swear.
And if you think that this person you are seeing here, Botuan says Zuzu, Botuan say Yiko, Botuan say Kukana man, each and every Kogoro, I will injure your family and yourself. And I must promise you that. And I will never hear, please forgive us, I will be one. On social media. I know why I'm saying it. I know why I'm saying it. When I go on a program and I'm make a jealousy. I know why I'm saying anything nobody from the public. And imagine came when I'm married to Namaka. I'm when they couldn't get Simon Eba. Na gwakwa onye ọbụla bụ onye Igbo nọ na social media bụ onye na-eme ka e were Biafra when they destroy ụmụ Igbo. Ana m agwakwa gị ka ọ dị na mma. Ana m agwakwa gị ka ọ dị na mma sepụkwa ka enwe n'ofe. Ada dọrọ mma ọ na blackmail Ngozi Orabeze mana ọ sị na ọ bụrụ blackmailing. So it is time for us to go and force her to bring that evidence of what make Ngozi Orabeze a terrorist. Negoro ka ọ na-enyesi gị na ebe nwata na-ebe akwa atụ aka nne ya nọ ha na ya ga-anụ ya. Where is Igbo World Congress? Where is Igbo youth worldwide? Adadorama is accusing Ngozi Orabeze to become a terrorist in our land. Adadorama need to bring the evidence or we report two of them to the international community. Because what they are saying, we are afraid of what they are saying and they are threatening all our life. Because if we are thinking about Ngozi Orabeze, we are thinking that we are going to die by their terrorists. If we are listening to Adadorama, we are listening to that Adadorama is talking about Ngozi Orabeze in a bad way. So ihe ndị anyị na-ekwesịghị edozi ka ndị ga-edozi ụmụ Igbo. So n'ebe Adadorama sị na ya nwere evidence gosi na Ngozi Orabeze bụ terrorist, and if he know the word of terrorist, then it is a serious matter and a threat matter and a matter that require that Obinwannem Ndi Igbo Global Movement Foundation will appear on the matter to make sure that Ngozi Orabeze in American Georgia will be reported. And Adadorama in France will be reported in the authority of where they are, so that the two of them will come and tell us what they can have for Igbo people. I am a man that when I start doing something, you will not know when it's done. And I'm not going to make a proud of what I did. Go and check FCC on social media. I am telling you people, I'm with 100% Oheri Nababai without a problem anymore. Let us go back and think about our future children. We have already gone already. Let us go and think about our future children. South Africa is chasing us. I was telling all of you, what are you doing in South Africa? Any small thing, maybe agitation of you have right, you have right. But Ben Nage, enwero right, hajibiri as Ben Nage. Oh, nyedozie bi owechobebo nyozo edozi. Ozioma ziribiye South Africa na emunu. Ozioma ziribiye Ghana na emunu. Mgbe Ghana na chu na condemn esi Ghana chusisi unu. Maka unu ji ihe obibi unu bi n'obodo ndị mmadụ when they destroy the image of our ancestors. Unu ji maka unu bi na Lagos when they destroy the image of our ancestors. Unu ji maka unu bi na Abuja when they destroy the image of our ancestors. But I must promise all of you, unu sina Nnamdi Kanu be Messiah and a prophesy. China na omenala Igbo, all of you and your generation will buy. And I'm American passport today will be denied by you. The Israel you think they are going to help you will be even know where to help themselves. If you people did not listen to the word of Undemon and Degede, to God who made me and you, problem agafecha aga na ndị nwechara akwụkwọ wee nụcha nwaanyị wee divorce o agachebe wee nwetazie nwaanyị wee nwetazie nwa ihe na-agụ na ihe a bụ otu o si wee structure na nka ndị ichie maka ndị ekwughị ihe ha ga-eme anyị ana anyị nwere nwaanyị mata onwe anyị n'oge ha agaghị eme ya ya mere nji na-asị na onye ọbụla bụ onye na-akparị ndị Igbo na social media, onye ọbụla na blackmail ndị Igbo na social media, onye ọbụla ji kesi Nnamdi Kanu wee na-destroy ndị Igbo na social media, ana m ayụ unu butuo unu. Enweghị onye n'ime unu bụ m ụzọ kwubokwu Biafra na social media with my face worldwide. Enweghị, I challenge all of you. Enwero, I am the first person who made appear, use my face on Facebook and dress about issue of Biafran. I am the first person who used my application to give a message about Biafran before Nnamdi Kanu appear on screen, before Uchemefa appear on screen. I am making all of you to go and research about Obinwannem Ndi Igbo. Maka I will not hear anything when I start my duty. Now I can go one or two things today.
You can love Nnamdi Kanu trade down to than kingdom come. Ihe abụ nwanne m nwoke ka ọ bụ. Ọ dị na ya mụ ihe ọjọọ niile anyị mekọrọtara na ihe gbasara Biafra ga-abịa n'isi maka ihe ọ gwara anyị ka anyị na-eme. Eji m Obinwanne wee mee example. I wrote a letter to Nnamdi Kanu about Obinwanne mission. Ọ ka dị m n'aka, evidence is with me. Nye nji agwụ na ihe bụrụ nne n'ime nne ga-agbanye sọkụrụ inu ji afụ ụzọ n'ala Igbo. Ihe a na-akpọ politician of Nigeria. Ha bụ ụmụaka ka ọ bụ to us. Nigeria politicians supposed to understand their children. Ọ bụrụ ha na-anụrụ ọgụ, ọ bụrụ ha na-akụrụ ọkpọ. This 2027 election, it is on our hands. The people who call themselves ADC, because all the useless criminal youth of Nigeria, they don't know what they can do again. That is why they don't have option to support P2B. And if it's in our kingdom, P2B is nobody in our kingdom. He have not even reviewed Agro. Talk us of to go and show the whole world what he can do to Nigeria. We don't count P2B, but now so automatically what P2B is doing, he's doing it in essence or to protect his own wealth in Nigeria and London. So all of them selfish interests. So automatically anybody who have the homo and the think of Igbo people, you will know that na first thing go to your mind. Mama baby or papa baby which is na now look at how they are celebrating and using money to make a mockery of the life of the people that are suffering in Nigeria. And that is what they call the way of the abuse human money, abuse human rights. Because what they are doing, he could get destroyed a battle of millions of people. As a good Christian you are, as a good fear of God you are, you're supposed to be speaking the truth whenever you see the truth. You cannot be claiming that you're a Christian, but you are doing evil what Christianity is against. If you say you are a Christian, you cannot be supporting a criminal, you cannot supporting a bandit, you cannot supporting a 419, you cannot supporting a drug dealers, you cannot support anything that's going to destroy human rights. That is what will make you to prove that you are a good Christian. You claim that I'm not a Christian, you claim that I'm not a good traditionalist. I am going to let you people to know that if you did not change what you are doing in this life, on social media, on ground, you are going to be captured. And when you're captured, make sure that you're listening to this broadcast of Obosin Nkwo. Nyabo Obosin Docha Nakpo 26 in 25th April 2026. Okay, from the Biana, Apogote Mwane Woka Babaranzi Onyeko Keke, or Hamabunde Gabonfo, Lekwoku Biafran Ali Bobi Ademoma, Obina Wada, Amama Wada, Amamonecha. And I need a bundi medical kwesede. Agamakpo batandi youth, National Youth Council, Ali Bonine, Nigeria Nine, Agameme invite here. Agameme CYON leaders invite na this page. Agameme some part of Reverend Fathers invite on this page. Aloye Jimakoina no monye magi. Gwage reply yamo, obuho a threat, obuho kwane a hard voice. Man Igbo need help. And Igbo need help. I need the information from you. And information we need from you is information we have to use to help ourselves because of the case of Nnamdi Kanu Sokoto as Onyana Afuno Obuguma, the head of Nnamdi Kanu lawyer. We need to ask you some questions. A lot of confusion everywhere. You don't need to hide yourself because Nnamdi Kanu, you are not the one that built Nnamdi Kanu where he is today. Unamanji Haita Nafu Wene Rimugu. We are not coming here to talk about family or about anything personality. We are talking about Igbo land need a help and need a redirection so that our people will be in peace. Nnamdi Kanu said that Igbo land should be calm, and it is calm already. We need to direct our people to the next level. 100 men you people are talking about, if it is genuine, make them appear. And any 100 men, make sure that one person among 100 men can bring $100,000. E.g. make sure not support what you are doing. If they are not capable to sponsor Biafrans all over the world, they must not appear on any 100 men. 100 men must be the people that are going to sponsor what we are doing, financial and otherwise. If you people don't have the capacity, let us not see you. And that 100 men must be known by everywhere they are in all over the world, by their business, by their address in our land, by their address in where they live, and they appear. And we must know what they study and what is their career and what they have done in their life to help our citizens. If you are going to be appointed 100 men to come in the name of Nnamdi Kanu, we will destroy it into two. We will destroy it and we will make sure that we hit you physical. No more spiritual. We have suffered in this struggle beyond that. I am a mad already.
That is why I don't want anybody to come to me if you're not honest. Don't come, oh, don't come. I don't, Nnamdi can't make me to understand when he's insulting Obinwannem Ndi Igbo. I am asking myself, I could not even stand to insult my elders. But Nnamdi can make us to understand that if he did not insult the bad leaders, bad elders, they will later destroy you. That is why we listen to Nnamdi Kanu. He give us a word that make us to trust him beyond the limit of the imagination of the people in the world. He said, anywhere you find evil, destroy it. Anywhere you find lie, destroy it. Included in the life of Nnamdi Kanu, Onya Fari Beku. Maka nna akpa na makporo ebe nna gị na ndị ichie gị ga na wee jere gị ozi because onye ọbụla jechere ahịa ị ga na maka na ihe na-ebi nọ na-eche gị maka unu cha niile bụ ndị na-ekele m bụ lawyer of Nnamdi Kanu unu ga-abịa na-agwa anyị exactly what we need to hear because we know how we run it before Nnamdi Kanu come out in 2027. We need it now. I'm a spokesman of Biafra. Unu na-afụ m ka onye na-amarị ha na-eme mgbe ahụ ruo ndị ụwa ga-ekwu okwu American ga-etinye ọnụ ana o nwere ike ịbụ n'ihu America ganga na owu niile na naanị ana ọma ndụrụ unu mma sọsọ akwụkwọ Obinwannem Ndi ga-enye unu nsogbu maka na mụ nwa agaghị like ndị ga-eji ụzọ aghụghọ wee nara ngozi ọma mmenala Igbo. Either we are all come as Lolo Nneka said the message to Nnamdi Kanu. Let him call the DOS he used to make us to feel like we're an idiot in this world. Because that is what I call it. Because that DOS, we believe on them and destroy the image of our people. I know when I was insulting Igwe Achebe Onitsha, because Igwe Achebe Onitsha is a man that I know and I respect and Onitsha people respect. I use because of this Biafra struggle and insulting my elders. And right now you want to use this Biafra struggle to make it like a personality issues. The reason why I'm saying those things, I'm saying man achọrọ m bidozie wee na-eje research gị nwapụta n'ihu ọrụ si na ame ihe na-eme ọsụkwa gị bụrụ bebi ọkụ ọsụkwa gị bụrụ obi kubana. If you are not standing in truth, I will make sure that all of you will never come in anywhere international community. I will make sure, because all of you are the one that causing insecurity in our land, benefiting from insecurity in our land, making us to believe that we don't know what we are doing. Let me tell you, I am from a Zulu no Gabi road there. You will never find any faulty about my life. I will tell you where I have lived, where I serve, and you will not find any fault in my life. And when you go where I have lived in all over the world, you will see that you will not find any fault in my life, except to me to say the truth as it is. I know na gbakasu na arụ. Nyakanja agụ na obrokwe by onye isi, obrokwa by onye ododo, obrokwa by onye ike, obrokwa by ke hu na that position. Okwa by ihe metere. Okwa by aka ọrụ, okwa by aka n'uche gị. So all of you can wake up right now and stand for the truth so that we can now speak for the truth of the people. Because all of us now kita na ikwu eziokwu kedu ihe na-emekwana n'ala Igbo ụda adịgonu nwanne ọ bụ na igburu mmadụ this capital ka ya na-akpọ kapịnta ka ogene caterpillar ihe nji gba nkịta afụgo o dere m nchebe ebe ka ndụbụrụ kapịnta caterpillar ọ bụ na nke ada dị ọra mma ma gentle yahoo, we are going to call the gentle yahoo, dig information about gentle yahoo, bring it out. So nya bịa gwa ndị Igbo ihe ochie eme ihe ọ na-eme ke ndị mere ihe ọjọọ. On the air, then let them discuss on ground. Imo State, we need to come and all the Imo State gathering in this Hamburg. We need to ask you people what is going on in Imo State, the same thing in Enugu State, because we are not going to be like I know Obodo Igbo na atuke against security na buy when onye bidu chakwa be with in this way on a bid na buy kita na kwa ga ta afia because na any nebu ya na contribute na this information this insecurity check care of maka na oburo kwa bia rucha hotel ruchie ni na ima ngwa ndị Igbo iji were hotel kedu ị na-arụ hotel ke ndị na-aba na hotel ke ndị ga na-apụta. That's why the way to can build nchekwa ala Igbo bịa ga na-arụ na the whole security business outfit in Igbo land ememe like that. Mana unu bịara just were no ESN na Liberation Army wee mee ndị mmadụ onye ọbụla na-egbafusie n'obi nwanne nchekwa ala Igbo fine and good. Then otu ọ dị kịta now enye na anyị nsogbu na anyị na-abịakwa iwerekwa nchekwa ala Igbo wee chekwaba anyị. That is it, and we are going to be sponsor it. And very soon, we are going to come in here to address. So allow you Jumakan my yoga with Hachuko Kabiama. Reply me. On we call it. Now Madu Biara dereg message. Is Nenechaya, a good child reply ho. Mbano. Or show her no respect now in the level of the what I believe. So and the hidden at this struggle, I chose him couldn't Mado Okuno before Neku. Una chose Namado Okuno.
since 2013 afụbe m onye ga-akpọ m na phone ha pipik ya mee pikiri ndegharị aga even ndị m amarụ na amarụ na-akpọ m mkpọ m na ha akpọba kọpịrịcha nonsense a na-akọpịrị na-ese ndị nonsense n'ụwa niile because I am genuine in what I'm saying. My opinion should not be a problem to anybody. Who like Nnamdi Kanu? Who make Nnamdi Kanu to be what you think it is today? We give Nnamdi Kanu some information. We make Nnamdi Kanu at least he go to Google. We work every day. When we want the picture on social media, so picture Nnamdi Kanu. And when a lot of job we work in the media of IPOB, people will begin to know Nnamdi Kanu. How many years we work on Nnamdi Kanu? Then mpụtazie kịta na-agụ na mụnwa enwere m ọbụna business enwere m shareholder enwere m shares in IPOB ọbụna freedom fighter enwere m level na IPOB ihe na-agwa gị bụ nke unu ga-eje gwa Nnamdi Kanu na-ekwu okwu na na-ege m ntị na ọ bụ ihe Nnamdi Kanu kwuru ka na-ekwugharị unu ejizina Nnamdi Kanu na-eme ọ dịka ya mara the case of Nnamdi Kanu. I have documents here pack here about IPOB since 2013 I joined. I have what Nnamdi Kanu say, all the videos of what Nnamdi Kanu say. Important one is with me here. So why are we fighting? DOS cemetery ha kwesịrị na-eme according to IPOB. Anyị maba IPOB kwesịrị iwepụsị ha. It's not ọbụrụ ha na nụrụ ọgụ. 100 men a na-ekreti kedu ihe mee DOS? Okay, fine and good. Ọ bụrụ na the prophecy of what Nnamdi Kanu have prophesied on this struggle have come to pass, then let us know ke dissolve for DOS. Sizo onye ọbụla mee gịnị? 100 men a na-ekreti. How many states can we na Biafra struggle? How many nations can we na Biafra struggle? We need to have one representative in all the Biafran state, or 100 states can we na Biafran state, Biafran nation. Up now 100 states can we not one person represent all of them. That means you na unwabuni 100 men enough ma. Man obu the way o kwesịrị ịbụ otu anyị jiri IPOB we promote Biafra struggle in a genuine way. Obu otu ahụ. I swear, unu ga-agba ọbara. Ina agwakwa unu ana m agwa unu something unu ga-ebido n'oge je change be ngwa time adọrọ men na-echekwa unu. Nwere unu ga-agbanye somebody like a lawyer Jimaka will never go in Igbo land. It's not a threat, it is what you have caused to yourself. Men have died. Because na m agwa unu 100 men na-achị create owego ndị bịa na-asị jisie n'ike ọrụ unu dị mgbe ya bụ rubbish gị na-akọ. Rubbish kunu China na-akọ. Ime na-akpọ rubbish kunu China ka na-akọ. Make sure that you people stop using Nnamdi Kanu or whatever to threaten the Igbo. Abụ m onye Igbo. Abụ m ezigbote nwa afọ Igbo. Unu anaghị ekwu maka Igbo unu na-ekwu ya Biafra. Ikpeazụ akunu China switch to Igbo. Ama m unu na-switch. All of you na-switch to Igbo. Even emegidegwo na-asị na ndị Igbo love Nnamdi Kanu not IPOB ụmụ Chineke kpọrọ ọkụ na ndụ. The same Nnamdi Kanu ga-eji iwe kpọcha gị nke bụ na ụmụnna gị niile ga-ewere ihere wee na meeting. Nyaka ịbịazi kịta na-eji ka iwe gosi anyị love Nnamdi Kanu karịa iwe na-asị that na ụmụ Igbo love Nnamdi Kanu not IPOB. Akatakpa Nsukka tigbuo all of you. If I, the former national coordinator of IPOB in South Korea, if I say anything about IPOB again, I'm going to make unu China mara that now man drunu nine ma. If you people make any rubbish step again and any rubbish step of statement, una mara that na mu na agbu unu nkịtị every day. Ihe na-adị eme unu n'imi. So ihe ndị mmadụ na-ekwu na Biafra na IPOB be business by Chukwuka of Egwu, that means ọ na-atụ asị now. That means ọ na-atụ asị. Unu emezi this thing na emezi a founder, a CEO. What a shame. What a shame in all of you. So unu na-emezi ka ndị mmadụ mara ndị anyị kọjọchara anya defend na Biafra abụrụ about business, na Biafra about humanity and about care. As otu si wee kwuo condition of this and that. So ndị anyị na-asị that na Nnamdi Kanu bụ founder and CEO and this and that. What came into you? Somebody like Chukwuka Mokpareze. I saw this thing on your mind. So unu ekwetego na Biafra bụ business nke bụ na Nnamdi Kanu bụ CEO. So unu ekwetego na Biafra abrozi a movement. Na IPOB abrozi a movement. So unu ekwetego na Nnamdi Kanu bụ founder and CEO. That means uche me for the right in ihe na-eme since. That means na ndị apụsịsịrị na the right in ihe a na-eme. Na ndị kwechiri dịka Chinasa Nworu na fọm ha kịta with afa na-agba n'isi onye ọbụla. Ha na-ekwechi na ihe niile ha gbara na mbọ nta afụ wee protect Nnamdi Kanu when the men na fight Nnamdi Kanu. Men be men. Eso m fight. Simon Ekpa were wee bụrụ ọgaranya. Wee bụrụ onye ama ama n'ụwa niile. Eso m ihe na-eme bụ ebe ahụ Nnamdi Kanu kwanyere ndị be anyị njebe ama adọpụta ndị nga adọpụta. Ifuge maka na what's to follow Simon Ekpa
and make sure that he share what he's saying widely. So how are you going to restore it? That's why they say before you make a decision, you have to think very well, because your decision may destroy everybody, including you. So we need to apply the wisdom. I get in around this Biafra struggle. Not everybody will be come and talking. Is that now? The same thing now. Who you judge and also kaija judge you. The same thing who you judge and also kunu ne mekwa naka. So anama sundi bonine bundi na amari he na this struggle kunu chegaria. If a bonyu robo, if go to robo and arrange people that you are going to work with robo and stop Igbo people alone. Stop insulting Igbo people alone. Stop putting fire in Igbo people. So here ceremony effect. The same effect ceremony. You just ceremony effect today. Ikechukwu no has contributed on it. Today Ikechukwu no has on akoko nenianya and then make ezbo man an article against the DOS. Power to do something that's going to be affecting people one by one. Because I am number one person that they call when the stubborn child in IPOB. Nnamdi Kanu knows that he cannot stop my spirit of talking the truth about what is going on. And more you are thinking that you are going to stop me or you're going to change me from whatever you are doing, you are making a biggest mistake. Because I listen what Nnamdi Kanu said about we will restore Biafra in truth and honesty and transparency. This English, I did not hear it in anybody. It is in Nnamdi Kanu. I am a very, very sincere person that is standing truth since I begin to agitate for Biafra. And my life is in danger by Nnamdi Kanu. My life is in danger by DOS. My life is in danger by Simon Ekpa. My life is in danger by Ndi Igbo, including all the DBS. And I need a letter that's going to show that I'm a threat of my life. Without that, I need to go now. Anything letter. I just negotiate by 100 men. You're welcome. You're welcome. Everybody are welcome. And I told him, sere. Onye ndu say, onye ndu asro. Yeah, but rubbish to my ear. I don't believe in that nonsense. What I believe, kedi hendo obodo anyị kwuru, kedi ụmụnna anyị kwuru, kedi Biafrans kwuru, kedi ibe anyị na-eje. Achọghị m onye ndu say, onye ndu asro. Ihe bụ rubbish and can never stand in the mindset of the ndị ichie na ndị mbụ na ndị egede. You no go fit stand. If you like to eat it from now to Jerusalem, you can never change the mindset of the men. Men knows what they want. If you don't know what you want, engineer will cause a problem. Iki ejije mkpọrọ apụta n'ụwa. Ihe anyị na-agwa gị bụ na gọọmenti amaju nwanyị ajụjụ maka whatever we say, whatever we do, go contrary by government law. And nke ọzọ na-esotezi goes by traditional law. So nna agwa gị okwu ma agwa gị based on omenala Igbo or based on Western law. So ị ga-agba mbọ fụ kedu ife ị chọrọ iji wee control ndị a. Unu na-abịa by 100 men. 100 men unu na-abịa maka ya. Kedu unu ga-eji eme? Bring memo, bring information about them. Tell us conditions that are going to guide them. Tell us where are coming for, what they're coming for. Tell us the position they are going to use to work. Without that, ihe ga-eme unu. Inanuka na gunu ya n'ụwa niile, ihe ga-eme unu. Even in those on in ma ndị Obinwannem pụchasịa, aga m ekwechikwa ka nsi kwechiri before. Aga m adị sure na ụna nwụọ mmiri tọgbọ iko. Ọka Chukwu m sarụ ọrụ. Onwere ihe mede ka e were ụgha wee nweta Biafra. Enwere ka e were si azụzọ wee nweta Biafra. Nnamdi Kanu kwuche n'okwu, ị na-ekwu Nnamdi Kanu ekwucha gị na have evidence. So enwerekwana ka mmadụ bịa claim ihe omere na Biafra. And enwerekwana ka mmadụ si ebe o si bịa wee Nnamdi Kanu wee threat ndị Igbo. Ị na-emie ịma na anyị ga na-agwa gị na-edere gị na article anyị na publish maka history. Ana m agwa gị ya. And ọ bụ na anyị report asịkwana na report ya dịka nwanne Nnamdi Kanu ọ ndị IPOB ọ ndị Igbo ekwuzikwana ihe a na ihe anyị na-ekwu okwu pụta bịa kọwara ndị Igbo ihe iji Biafra struggle eme. Ọ bụ na Biafra struggle na ị chọrọ ka ọ bịa, then where are you doing what you are doing to help our people? Kedu ibe na-eme ihe ahụ na-eme ka iwe nyere ndị be anyị aka? Jee jụọ onwe gị ajụjụ. Ọ bụ na ị nwere group ị nwere, mee ka anyị mara ka anyị bịa ka anyị na-agụrụkọ. That is what I can use to end of this talk. Inwe ebe ị na-eme ị na-agba mbọ gwa anyị unu chani na-epụta na social media Metusela nwanne Metuselek Chukwubuike Mokpara Eze and Acharugo Nwada Acharugo oke general na Germany ka gasị ha kpọba ha nchani n'afa kedu nke na-akpọ ya Austin Chika kedu nke na-akpọkwa ya Ikem Patrick
ihe ndị a niile bụcha ndị soro ụzọ ọkpa nkụzi nke okwukwe nkụziri na media moderative. All of them. Ha ncha niile bụ ndị so ụzọ ọkpa nkụzi nkụziri fa maka ịdị na media. Radio Biafra London nke uche mefo na handle all my design ka a na-etinye ebe a mụnwa na design highest. Unu amakwa onye na-ekwu na ọ bụ unu na-afụ mụ na na-ekpu mmanya ka ndị ochi, criminal and wicked souls claiming to restore Biafra in the kingdom of Chukwu Okike Abiama without holiness and sincerity. Ịmakwa onye na-eme ihe n'ala Igbo. Iche na I believe na Obi Kubana. Iche na I believe na Baby Ọkụ. Iche na I believe na gọvanọ. Iche na I believe na ndị a niile bụ ndị ji akọnuche ndị Igbo wee na-akpa ego na-eri ka ha rigbuo eze bi n'elu. Can I believe in them? They are nobody from us. They are like a waste bin. We don't believe in them. We are going to use our hand to build what we are going to be eating. Mankaina wanwo, mankaina tata, it is going to build by us. And I genya ha bandri, ha bideba, ha rucharon or rogodi has biri nsobadro. We are going to demand our own forest, where we are going to go and build a house, put our own security, put our own living. I know kacha isikai, obu natural kalibo, bru hega abekotono, where decide how they would govern themselves. Ohia jurnalibo. And we are not going to buy it by the government because I know abundu mana. Because government is our brothers and our sisters and our father and our mother. So I'm not behind a guru here, but sorry, I get dozi alabai and I can't buy. Oya menji soon no any la ni gbele no koine le madu nelo nibo. Manuna got aberiye. All my own prophecy. So make una not forget them as I prophesy that Nandi Nejuka Bundori before Nandi can Western all of you Nejuka Nejokumo. All those people Nandi can still they love Nandi can still they go church. Who are you deceiving? All of you that go sometimes like this, and madam some chineke no anyway or bukande bias where the wicked were naga zero nine on ademma ndị mmadụ na-ekwu okwu ị na-ege ntị go and the aga na block anybody bonye kparịrị this page na na block before I block manakita. You know why I block? You block because you need the one. You need the hidden do. Only of them block. I block go me your destiny. I block go me your future. I block go me here game make a bro mad. Only I like rom nya does nam nakoko. You know neku. Obu hana nam block walk here. Aga ma go for ni sigi. And aga ma bambo no fa here nya re ni sim. Mako ihe na gorogo ka nga go kwa ni sim. Ana ma go chara ga hapum. Ofom ga eriri. Obu no form eriri ma na chukwu kere ụwa na gata ya afufu na mmụọ. Ya mere na obu na ikparie m na page a aga m abụ gị ọnụ. Blọk ha na gị ịma na ọnụ ni na mbụrụ ga bịa n'isi. Jekwe jụọ ese. Ekwuchabe m ọbịa ha na mbezi ọkwa ya ka a ga-agbọsa na page a. Jụkwa ha ncha niile. Maka na nwe ha na gị ozugbo okwu n'isi gị ịnakwa. Ikwukwa na nke m ya bịakwa. Maka na achọghọ m ihe a ndị Igbo na-anwụgasụ na-ewere nwa Igbo na-eme karikachọ na social media. Ịchọ ịjụ m ajụjụ rigote na peji. Rigote na peji unu emezi n'ihe ndị ori. Maka na gọọmenti azụchago unu zụnye unu arụrụ ana n'isi. Unu eburugo ụchụ na-agagharị na-achọ onye unu ga-agba ụchụ. Kedu ka esi bịa na peji bịa na-promote something that going to cause violence? Nke unu kwuru ekwu bịa na-agbaka anyị isi. Nke unu mere eme na-agbaka anyị isi. Anọ m ebe a since 2013. Kemgbe batara na this struggle, kemgbe mepere page. Gwana m ka mara mgbe m ga-ebido wee gwaba gị okwu na kesi karịrị. Kesi karịkwa na karị. Which one do you know? Do you know started from Wazurike? Do you know what transpired? Do you know what started with Nnamdi Kanu? Do you know what transpired? Do you know what started when Uchemefo was there? Do you know what transpired? Even Tony Nnadi, do you know what when they come and join IPOB to make sure that the Nnamdi Kanu is free? Do you know what transpired? Sasari Dokubo appear. Do you know what transpired? Before Ruo Simon Baka, do you know what transpired? Before Wegabaze Bazengo Sorabes the Naka, do you know what transpired? Or Ogenkeri? Do you think that all those things that transpired in our people will be just like that? Is a day just talk? When we are telling you that na Obun is Nandi Mary for John Melanino Bosita, only thing he gave me Gamutino ki what my message. Message he gave Gamutino beginning, Iga Bambo Gamunti. We're not here where you're supposed to be as a human being. Abumonya Maji.
ụmakashi nke dị na Nsukka n'ime Enugu ala anyị onye ebe ka ịbụ go back to your village. Let me now go to the last announcement before I go. Achọbụrụ m ịnọte aka mana achọzụ m nnapụ kịta nje na nke ada dị ọra mma mara ife ha kwuru, then automatically m ga-abịakwa echi wee mee analysis of ife m ndere bụ ife anyị ga-ekwu maka ya. Then tupu anyị na-aga n'iru, let us start from here. Enugu State Local Government Diaspora Desk Community donatiri ngwa machine a ga-eji wee na-eme gịnị wee na-echekwa be nna ha na insecurity erugo na ya bụ Nsukka, orugo na Nsukka. So ana m achọkwanụ the thing. So due to Nigeria insecurity, Nsukka local government diaspora offers powerful motorcycle for local security. So this motorcycle maka ihe gbasara ya bụ insecurity dị na Nsukka. So onye isi anyị bụ onye a, chairman anyị bụ onye nke anyị red kpu okpu onyenwa bụ onye isi anyị so onye a na-eme organize Nsukka niile bụ Nsukka local government niile nọ n'obodo oyibo. Ha ncha creatiri forum ebe ha nọ na-akpa nkata maka insecurity dị na be anyị. So ana m ayọ ndị Nsukka local government diaspora ka unu gbaa mbọ bịa sonyere ụmụnne anyị a bụ ndị na-agba mbọ ka be anyị dị mma, maka na that insecurity dị na be anyị, we must make sure that we take care of it. Ọ bụrụ ha na-ekwu na social media nya bụ onye isi anyị ahụ bụ onye na-control nya bụ ife na-egosi gị ugbu a, which is na ọ bụrụ sọnsọ that machine. Onwe mgbe ha butekwara drone bụ nke ihe akịta a na-akpọ drone, ya bụ kamera eji evidio ime ọfịa. Onwego mgbe ha donate-kwara ya, oge na-adịrị anya m ga-anata information of ọrụ ha rugoro so far. Ihe a bụ almost 9 months to 8 months ha create this Nsukka local government diaspora desk ebe a na-agba mbọ atụkọnata ego a ga-eji wee na-akwadokwa gọọmenti ka adịshọn iferi na anyị na-eme na-aga anya na-aga anya. So onye bụ the leader of this Nsukka local government diaspora desk bụ nwanne anyị nwoke a na-akpọkwa Mike Mmadụ Abụchi ya ọnyanwa. So na mgbe m ga-abịakwa echi m ga-akọwa onye ọbụla ọfụma. So mana kịta asịgoro ka m gwa unu na ka o si adị. So ndị Nsukka local government diaspora na-ekene unu, Obinwannem Ndi Igbo na-ekene, ndị Igbo niile na-ekene. Anyị ga-arụkwa ọrụ n'oge na-adịrị anya so maka ndị ga-join ya bụ the group WhatsApp iji gbaa mbọ fụ na ha na-contribute. Ịbụ onye Nsukka local government, you are welcome in anywhere you are in all over the world. This is the contact you are going to use to contact the Nsukka local government diaspora desk. Unu afụgo na ife ji wee mara ha, they say we are better, stronger and greater together. I may achieve. So ịchọkwara n'inwetefa bụ ndị Nsukka local government in diaspora. Ọ bụ na ịbụ onye Nsukka local government edekwana enwere ike bụrụ onye Nsukka maybe amara m side ọbọt na Nsukka local government ifu ka asị wee dị. So ịnọ ha na part of this ife na-egosi gị na screen now, ma na ị ga-contact nọmba kịta na ahụ dị na screen ebe a iji wee sonyere ụmụnne gị na contribute na insecurity ihe na-eme na Nsukka, because anya anyị dị ya. Anyị bidoro wee na-akwado onye abụ ife since almost 9 months now iji gbaa mbọ fụ na all the Nsukka youth living in abroad ma ndị bi n'ụlọ na-eme ọfụma, we need to make sure that we come together to protect our land from the insecurity na-aga na be anyị. Then phone number bụ +27382111366 and ị nwekwara ike ịkpọ nke ọzọ ọdụkọ nke Denmark, I think so, +4528116397 and email ha bụ Nsukka L.G.A diaspora@gmail.com. ị ga-afụ ya ebe a. So ọnyanwa bụ ife anyị kwesịrị na-ewetara unu n'ụbọchị ọbụla. Oge na-adịrị anya anyị ga na-ewetakwara unu ka o si akpọtụ n'ala Igbo niile, because otu anyị na-agadakwa ndị reporters, they are going to help us to make sure that all the message anyị na-eweta dị mma. Ana m asụ unu niile bụ ndị nke na-awọtafe mụ na-awọtafezi na mụ
maka iwe na-enwe nwoke na otego nwoke tabarakwa n'afọ kala Igbo dị mma, mana unu na-eme ka ọ dị ka asị na nwere ihe unu ma na-eme, mana ụdị ọ dị Chukwu ga-ekpe. Den anyị na-ewebatakwara unu nwanne anyị nwaanyị bụ Lọlọ Nneka. Lọlọ Nneka bụkwa onye nke bụ the leader of woman organization. Oge na-adịrị anya mgbe anyị ga-ekwukwe ya na anyị na-echeta anyị ga-akọwa ya ọfụma. So nya bụ Lọlọ Nneka according to information na-enweta na anyanwa na onwe ya ga-eme gịnị, ọ ga-emekwa nwunye Nnamdi Kanu interview. Ọ ga-enwe nwunye Nnamdi Kanu interview. Information rutere anyị na Lọlọ Nneka want to interview nya Lọlọ Nneka Chimezie and our one and only first lady Uchechi ga-eme anyanwụ ụtụtụ okwu Kanu. Ọ ga-eme ha interview na I think ọ ya bụ 26 Sunday, I think so. So but na asị m ka nye gwuru unu ya bụ ozi ka o si wee dị. So another one bụ nke na-abịa na dịka unu si mara, ana m eji joy na Ada dị ọra mma right now. Unu mana anabatara m invitation ya nwere ka m si wee gwa ya si ya na achọrọ m ka m bịa ka m kọwara ha reason ife nji agwafa na ọ bụrụ ife ha kwesịrị na-eme ka ha kwesịrị na-eme, na ha mebeziri emeghebezi oke anọnya mere o ji afịa ndị be anyị ahụ. Confusion everywhere, and that confusion is going to stop by fire by force. So now Ada dị ọra mma, expect me very soon. I'm coming. That is how it's supposed to be, so that na ya ma gba ọsọ n'ihe anyị ji aka anyị wee hibe. So ụmụ Igbo niile, ana m asị na ọ bụrụ na iwe na-ewe gị, wepụkwa iwe. Ọ bụrụ na ndere gị meseji si ka mee gị invite, biko bịa, agbazina ọsọ. O nwere anyị ada-ata mmadụ, anyị adịkwa na-eme mmadụ ya ọjọọ, mana ọ na-ewute m nke bụ na onye Igbo na ịbịa sị onye Igbo ka gị na ya kpaa, maọbụ ịgbatara onye Igbo ọsọ ka o nyere gị aka, ọ na-eme gị na iruho the class of the person. Ọ na-awute m, ọkwa ya ka nji adịka ọ dịka mana aba mba, biko unu aghọtafekwana m na ana m abụ mfụba omume, ọ dịka na m eme omume ụmụaka mana ọ bụrụ na m na-eme omume ụmụaka maka na ọ bụrụ na ijiri uche ụmụaka wee so ụmụaka, mana ụmụaka ma ahụghị n'anya, ọ bụ iwetuo brain gị wee na-eso ụmụaka wee mee gị enjoy, ịghọtago. So ị na-anya gị efu na ama m na ọtụtụ ndị be anyị marakwa ihe na-emenụ. Ọnya mere ha ji ebikasị aka, eru echi ya apology, nwanne echi ime ihe ọjọọ, nwanne echi ya apology everywhere. You cannot see me beg of apology unless na ma chọziri udo. Anyị ga-anabatakwa nwanne anyị nwoke, nnukwu nna anyị bụkwa Maxwell Opara. Maxwell Opara bụkwa otu onye nke unu ma na-emekwa ihe gbasakwara human rights activist, and ya bụ Maxwell Opara ọ nnukwu mmadụ ka ọ bụ. Since m na-afụkwa ya na ihe a na-eme na case of Nnamdi Kanu, ana m afụkwa ka o si ekwu, ana m afụkwa ka ihe gbasara ndị Igbo si anụ ya n'ọkụ, ana m afụkwa ka o ji passion wee na-ekwu okwu. Anyị ma kịta na ekwesịghị inwe all Biafran believers lawyers, ekwesịrị ka ha bịakọta ọnụ, nwee team, nwee group, nwee ebe ha na-eje ebe ọbụla ihe Igbo mere maọbụ ihe Biafra mere, ha bịa zaa anyị ndụ. So unu afụgo onye bụ Maxwell Opara. The information here on screen. Human rights lawyer Dr. Maxwell Opara has dragged President Tinubu, Nigerian Army, and Attorney General of the Federal Federation to court, asking court to stop the reintegration of repentant insurgents into society. The thing just court. So all couldn't wear for the bany etetebego. This kind of thing be very like onya trigger am ji wee gwa ndị otu m na nchọrọ ka anyị mee nwanne anyị nwoke abụ Barrister Maxwell Opara interview ka o wee kọwakwara anyị nwa na-ekwufe ọnụ ka anyị kwụsị ikwufe ọnụ maka nnu onye ọnụ edo otu a dịka asị n'onu agbara nzọ Okeke, ọ ga-adị m mma n'arụ and aga m adị happy. So onye abụrụ ya. Kedu ihe ọzọ anyị nwekwara na tebụl? So ọ dịgo oke. Unu ma na tata na anyị nabatara agbara nzọ Okeke. So ana m asị biko unu na mmechi aga m ablọkụ some and ndị ga-ablọkụ aga m eme an announcement otu aka anyị ga-esi na-eme every day by day, so that we will not be getting scam, because ndị mmadụ gwara m ihe dị na this live stream. So ịwatch onwe ndị setting nke ha bụ automatic. So ịbịa ime m accuse in my kingdom, o nwere ihe m ga-eme na abụrụ ibere isi gị. That is it. So stay your kingdom. I will not come to your kingdom. I will not even come to your page. I will not come into your photo. I will not come anywhere, but don't come to my own. Now, you believe in my ideology, all the very important. Because Abia, I got my report to you. I know you have a bugogi. Eton Porobi West will praise you. We do the Kagabian a platform, Madiga, Juajo. Joe Majujo, I got my saga. You choke Abia Maronyembo, Guamun Yeg number, Tinyam, Nienju work without number today, and I believe a call. So,
kwanyere onwe gị ugwu na platform ama ayọ gị biko because yoba gị biko ọ dịka mama ife na-eme na ife na-agwa gị I will make sure that Chineke na-akpọrọ gị ọkụ odoro I don't believe in ihe unu believe ọ ya my problem and I don't come against of believe unu mana I believe we don't use it to come and stress me you understand me anything you believe you do it like that but I go mgbe nsogbu gị batara nsị na m nwere fukana na mafrog n'anya so what I'm preaching is what will change your life what will lead you to a successful life so if it's not my platform na-eme ka i were Nnamdi Kanu wee gwa m okwu ka i wee Simon gwa m okwu ka i wee ndị gọvanọ gwa m okwu ị na-emebi ya future and ọkacha ya future children maka ihe na-azọ bụ ihe ga-adịrị m ma dịrị my future children mma so amara m ihe unu na-azọ onye mere m na-akpọta ndị ahụ bụ ndị unu firi n'ọha maọbụ ihe mma ihe a na-eme so ebelive na onye ọbụla ga-ama ihe ajọsụ mgbacha anya wee lapụ this guy ọ na-akọmentị iferi nọ na-akọmentị so that people will understand the life of our people. What I go? Life of our people do very bad. What I go? Our lawyer Jimako not no a Jofo wife not Nnamdi Kanu. Ifria. I have here hamutara n'aka Simon Ekpa. Ifria. Onya be here hamutara. Tell them. Oh yeah, this is the problem I know. Ifria. Then onye nke na-asị that na onye habro lawyer na onye habro nwunye Nnamdi Kanu na ọ bụ Ejiofor wife ifuru maka ihe onye kwuru bụ arụ ka o kwuru ya mana ezigbo arụ ka onye kwuru ya ihe akịta bụ ezigbo arụ ka o kwuru ọ bụgo na o nwere ihe nwunye Nnamdi Kanu mere onye nwa bụ ihe mere na otu na imagine na Uchechukwu nwunye Nnamdi Kanu bụ nwanne gị nwanyị. Just imagine it. Put it in your soul. I don't make that no. Who way in anya. Who kwenye muni ano. Onye na-eme ihe ọma kana mana anyị na-ebugo ụzọ cheke na omenala before ya gaba na omenala. Ọtago. Ịbịa na akpọ nwa mmadụ nwunye mmadụ. Just this is why. The reason why iji afụ na m na-afụ Simon ka onye na-adị emetie. Which o metere ya. A lot of things for Simon mere they against my will. Because that is, I joined Nnamdi Kanu with your open mindset many of you people have. I joined Nnamdi Kanu as a leader of organization already. Because now, somebody got Katobi Wesi, now Mazi Nnamdi Kanu wife was Ejiofor wife. In which angle? Although only high name now, Obuno Nigeria government be any that access to come and be doing that. One day, although Oga Anabate no be one day. What I go? And then get delete that in a delete here. Ma block ga block. So next time it is near. Oh, Josio Makambo, on what you go, it is not get delete here, delete. It's also delete. I will not block you. Okay? Makaino na bocha nanzacha. Kwen hallelujah. Amen. Kainaga. Tell them our house is on fire and we are chasing right. You ought to go. So automatically it's true. Amara mi ane chase kainaga kwa oye nke asukwa foolish man. Okay, foolish man udode onga block kwa gi. No Martin. Anyị mana anyị ga na-enweta foolish na-enwetakwa sense. Yes. Oga, nobody knows you. Anyị ga block kwa ya. Normal thing. Ọ bụ ha ji ife. When criminal bandit come to your compound, man eche egbe na mma defend onwe gị. You have to start it from that platform. Ọ bụrụ kwa egwuregwu. When bandits arrive in your platform, one they shut them down. Onya ka nji like kwa format Chukwu kofe egbu. Yotago onye ga-ahụ gị na ya ga-ahụ gị na ya oge hate go. We need in action lineage now. We need to act very fast. Yotago maka na ndị a na-emebi obodo. Ndị akwụgo ha ụgwọ maka ọ bụ na akwụrụ ha ụgwọ mara kwa ihe na-ekwu ebe a ga-eme ha ka ha na-ede nonsense. So onye ka say okay yeah ọkwa ha nwa because they know you have to block them. Even they will not follow you. These people that comment this don't follow. So you need to be blocking. I'm teaching my people work because they get take over Obinwannem very soon. Don't messy. Block them. Block them. Oh, you block when Docha made a block onto say you talk nonsense. You are against of our platform. So whether or ochokwi be also sigi on block where inaya iedeka penalty. Aga me mecha gwoche unu ko esi where the onye ọbụla asịrị on block where na the platform of Ndi Igbo. Ị ga-agwụ ya penalty ya next uwe ya niile corrupt if just bịa n'obi nwanne and onye ọbụla ga-block a ga-adishon amara onye ahụ
so ọ ghọrọ unu track onye a ndị a niile ndị IT track ya na ya mara ebe ọ na-akọmentị ọ bụrụ onwe ha afa a block wee just like that maka many of them enwere afa na they create Facebook, they create YouTube to destroy your mindset. Onye mere many of you people na-ata afụ today ghọtago onye ọbụla bụ onye ekwutere nke dị na ihe na-ekwu just leave them don't talk much about them, block them immediately. Heli Okeke daalụ Mr. Man onyanwa ifuge Simon Ekpa nwere ndị ọ zụrụ ana onye ka nji agba ndị otu Simon Ekpa ị ga-agba mbọ kịta wee bịa defend be onye Simon Ekpa bụ and enidhom ịbịa na-emerụ n'ebere maka many of them they come with the name of Simon and that is what message I was passing Simon. Now many people they use Alpha DOS net destroy what we have suffered through Nnamdi Kanu. But no challenge for us no we build or whatever you people used to do what you did. Ananga agwakunu nu na-echegari ho n'okwu ọnụ a. Hey Chineke na nkusu nke ndaga. Une-echegari ho twanse kwe ona afu na afu it's not my business maka people amugo mgbe na agwu ni here. Mana kita na unu makwado nwere ihe unu menwuziri ma ndị agha unu ji anụ ọgụ ihe niile onwere okunu ga-adịm strong bodo enough on it. Agbara zesi na ebe niile ejugo oyi nke abụgoro nke tọrọ m ụtọ. So unu na-abịazikwa na comment section na comment nonsense aga na block all of you to make sure that na clean everybody na Igbo people ga na ebe a wee na-eme ife aga na-eme ka ọ na-agaziri ife so nya abụrụ ya ọ bụghị na mgbọ nnabata ndị ọcha na-anabata ndị ikwuru igba dịka unu. Yeah. Daalụ ka anyị na-agakwa ana m abịa I dey come achọrọ m ka ndị shọ na clear everywhere because this time we don't need anybody to direct us. We know what we have to do. We want to, because our people information na-enweta ha na-enwetakwa information. How many of them know the answer public information? Many of them know the answer. Ndị ba idere ha message na-asị ha bịa nyere ha ka ha ncha gba ọsọ. Onweghị na-asa message mana na-asa every message of ndị Igbo. I dey answer every message of ndị Igbo. Onye ka nji amata ife na-ekwu. Ndị anaghị asa ememe onwe ha PA mee nke ị na-edere ha na ha reply ndị akụ na-eji abịa edefend gị nwa na-edefend onye ọbụla na-edefend ma ịkọwa onye anyị na-edefend you are a problem seeker. Onye ọbụla na-edefend ma Nnamdi Kanu ma Ngozi Orabaeze ma Simon Ekpa ma gọvanọ ị ga-akọwa ihe ije defend river without that blocking straight. Ọrụ nwa na-ebutere ndị mmadụ ajọ obi na-ebutere ndị mmadụ ajọ okwu. Ọ dịka onwere ihe na-esere ndị Igbo ma onwe ihe na-esere ndị Igbo agbara nzọ onye ka Okeke ekene m gị nnukwu mmadụ na mmụọ. We are going to clear this stain maka ndị be anyị na-ata afụ too much ihe begbuo onwe na onwe ha n'akwa ụtago so ebegbuo onwe ha n'akwa. Nwanne nwoke ọ bụrụkwanụ by force to watch nke ọbụla onye ọbụla batara anụ ọ dịrọ ọgụ ma pụọ maka na anọ m ebe a unu wee pụta ụwa anaghị m anọkwa n'ebe unu na-anasịsị ya maka unu chọrọ itinye ọgbaghara n'ala Igbo. If anyone here interested in making money without no human being blood, any side effect message, message me on WhatsApp for more explanation. If anyone here is interested in making money, okay, on the 419. On the 419, making money. I'm addition and cleared everywhere. I can Google na disturb them here and there. I disturb so nga bambo block see here in before now. The alone no is good. Or to go koga yeah. At least onye obuna biara comment here. You hear them my word hear them okay can you two face I got block here. Straightforward. So we are here for business. We are not here for anything. No.
na abroad level. So ndị ewe na ụmụnne m na ụmụ na mmadụ ekene onye ukwu na-ekene onye nta wee na-asị ka anyị jezie na nke ada dị ọra mma. Amaghị m ekwesịgo m ịfụkwanụ link ya, ekwesịgo m ịfụ link ya, afụbeghị m link ya na ndị mmadụ na-ekwu, afụbeghị m link ada ọra mma na oge sendịrị m link na never send link for me. Never send link. So nwere ya mfụrụ ebe a. So ọ mfụzi link mazi m. So we are going to come live too. Aga m like na mbịa live with it. So nwere ihe nchọ ka m try ya kịta man of the possible, all the possible, then we are going to be doing it like that. Ka m bịa ka m dị sure na ihe ọ dị possible. Ka m mee this thing. Nyenụ m time. If you don't know what's going on, South Africans basically happened to them is because of black immigrants. That guy that you just saw, his crime was being black and not a South African in South Africa. See, they're attacking multiple Africans. It doesn't matter if they keep claiming they're trying to kick out illegal immigrants, right? But I have videos, and I'll play it again. I'll show you another video. I have videos of them finding legal immigrants and still going, no. This. They found a Ghanaian legal immigrant. They accused him of bribing an officer to get that document. Like it's crazy. But the thing is, they're angry at their ineptitude. But they cannot go after the whites. They cannot go after the Indians. They cannot go after the Chinese because apartheid have fried their brains. So for them, the whites that own everything, that are shooting them, that are beating them, oh, no. White boa master, you don't talk. That man's only crime. You saw that whole crime. That man's only crime. Very bad. So una nugen very bad ka obu. So una nuge no ebo baroba. Obro black mean a lot of things they happen. Look at your mother native wokibi. Ma nwanyị mosi ya ma ma obara ji wee mụgasị ọtụtụ ndị mmadụ n'ụwa nwedo onye nwere obi nwanne bifi nweta onye nwere obi nwanne n'ụwa ọ ga-afịakwa arụ ya ka onye ọbụla na-eme biznes na-egbu onwe ya gaziere onye ukwu gaziere onye nta ndị ewo na ụmụnne m ka ọ dịkwa ka ya fụrụ ka nje mara ihe ada dị ọra mma na-akpọrọ
na ga-agwa anyị n'ụbọchị taa. So ana m eche, eji m nwayọọ echekwa dịka link ya, m na-eche link abịabeghị. So link bịazie then na can watch maka o kwesị send mere link na WhatsApp n'ọtago. So ka m nwasị ebe a wee bata ya ka m na-eche. So mana ka m pụọ na program nke a tata. Ndewo na ụmụnne m. I am the managing director of OWIX and OBIX Nigerian Limited. For years, I have worked hard to secure a $64 million international contract. A deal that would have changed not just my life, but created opportunities for many Nigerians. The contract was signed and the funds secured by LC were sent through Zenith Bank, Nigerian PLC, after an agreement between my company and Zenith Bank as a paymaster for the guaranteed contract. But shortly after the secured funds arrived, the unexpected happened. The bank began to make new financial demands that were never part of our original agreement. When I refused to grant those demands, everything changed. The contract, which had a strict liability clause, was suddenly terminated by breach of LC confirmation by Zenith Bank after receiving payments which it deducted from the company account. It refused to confirm, and funds belonging to the company which was entrusted to the bank suddenly disappeared unaccounted for, and years of effort collapsed overnight, automatically activating the liability clause of the contract. I have reached out privately for resolution. I have contacted lawyers, human rights advocates, and even the authorities, but no one has been willing to take this matter seriously. So I am speaking out today, not just for myself, but for every Nigerian who has ever been silenced by a systematic justice system, by powerful institutions, where all they wanted was fairness and justice. I don't seek pity, I seek accountability. I believe that the truth deserves to be heard, and I'll continue to speak up until justice is done. In a series of upcoming videos, I will present clear and undeniable evidence of what transpired. Global coverage 24/7. You know how we do. Check the frequency. Let go. Let go. From the street of 1819. The story start to grow. Obinwannem LLC, they said the thing in motion, make it flow. No matter where you did, for London or for Giddy. If the news they hot, we go give you better steady. Everything is newsworthy. Depend on who they talk, we link the whole wide world. Even as we they walk out, how we walk. Obinwannem News, the value of the truth. Connecting every nation from the elder to the youth. Global coverage, we know they ever sleep. Top stories from reporters, they promise where we keep. Obinwannem, the value of the truth. Obinwannem, the world for your booth. Obinwannem, the value of the truth. Of you every truth. Check the website, the info boku, you know they try. From TikTok to the ground, we they fly for the sky. If you want the real, you don't need to look elsewhere. We link the globe together, showing love and showing care. 36K followers, the community large. Obinwannem News Network, you know say we they in charge. Whether na WhatsApp or you follow for Facebook, open your eyes, welcome and take a better look. Every corner of the world, we link up with a vibe. Authentic reporting, now that one be our tribe. Obinwannem News, the value of the truth. Connecting every nation from the elder to the youth. Global coverage, we know they ever sleep. Top stories from reporters, the promise where we keep. Obinwannem.com, the world is watching. Everywhere you go, we go there. True value, no fake news. Oh. Obinwannem.
The vision is clear. Obinwannem Global Foundation. Listen. They say giddy giddy bugwe is a unity is the strength of a king. And when we work together, there is no weight we cannot bring. From the red mud of a light boat to the streets of New York City, we carry the heritage, we carry the beauty. Mazi Ugu Okechukwu saw the vision, he planted the seed. A home for every brother, a friend for every need. Obinwannem, the heart of a brother. Obinwannem, we love one another. Obinwannem, in Igbo home and abroad, hear the call. Together we achieve, we shall never fall. Join the foundation, let the movement grow. Obinwannem, everywhere we go. As one we must feed our own. No Igbo man or woman should ever feel alone. In the spirit of Onyagana, one day we stand so tall. Lifting up the weak, making sure we don't crawl. Our language is our identity, our culture is our crown. With Obinwannem, we will never let it down. Hey, Otwakana yekunen kuona kana cover the palm fruit. That is why we need you, from the branch to the root. Support the mission, embrace the vision. Mazoke Chukwu's heart is the engine of the mission. Together we achieve, say it loud. Together we achieve, make us proud. Yeah. Ibo Gadi, Ibo Shani. Support Obinwannem Ndi Igbo Global Foundation. From the east to the west, north to the south. Mazi Ugu Okechukwu Ijele Goban. Together we achieve. The heart of a brother. We love one another. Ndi Igbo home and abroad, here they call. Together we achieve, we shall never fall. Join the foundation, let the movement grow. Everywhere we go. Obinwannem Global Radio. Ịkwalite njirimara na omenala ndị Igbo. Obinwannem Global Radio. Ijikọta omenala na ọdịmma ndị Igbo. Ụmụ Igbo, ọ bụrụ na ị na-ege anyị ntị n'onu ma na-ekiri ozi ọma nke anyị na-ewetara unu na ozi ndụmọdụ na ịgbazi onu nke anyị na-ewetara unu, biko ka ị na-esonyere anyị na YouTube, na-esonyekwara anyị na Instagram maọbụ na Twitter maọbụ na Facebook na na webụsaịtị nke ndị Obinwannem, ka anyị wee na-ezinye abụ ozi ka o si wee kwesị dị na-adị, maka na oge erugo mgbe anyị ga-ebupụta ihe nke njirimara Igbo na asụsụ Igbo na omenala Igbo na ihe gbasara ndị Igbo niile n'ụwa niile, ọkacha ihe anyị na-achọ bụ Biafra. Ị ga na-afụkwanye abụ ozi ka ọ ga na-abịa. Ị na-esonyere anyị, ị ga na-ama mgbe anyị tụpụtara gị ozi nke dị mkpa iyi amara, ma wee marakwa ị ga-eme ngwa ngwa ka emeghara ọdachi.
Ayasalachi ndị njem ọnụ ayasalachi ụmụaja anyị Igbo tata bụ ụbọchị afani ekene dịle kekele ụwa nwanne otu onye di nwaanyị isi mkpe ọtọpụrụ nọ na mkpa ọnụ na-ekwu nwere na-ekwuru ya ọchị eji m ohere wee na-ekene mmadụ niile nọ n'obi nwanne m ofu obi bido na onye ndu anyị Maazị Ugwu Okechukwu odogwu na Hamburg Germany ekene m deje o Isalachi tata bụ nkwa ikuku asị m ya maala gị mma asị nke ọma ka meele gị asị m ka ọ ya abalị gị o nne m wee na-ebujelu obi nwanne m the 12 stone ekene m gị o Ibolachi asị m ka ọma ka meele gị n'ụbọchị nke tata bụ nkwa ikuku wee na-ekene obi nwanne m Chukwu Ngwokedeje Ibolachi ka ọma ka meele ekene m obi nwanne m Ifeanyị Nwosu Maazị Nwokedeje o Ibolachi ka tata bụ nkwa ikuku mara gị mma wee na-ekene obi nwanne m Nwada nke Iluka lọla anyị ekene m deje o Isalachi ka tata ekene obi nwanne m Ada Nsukka Chinedu Naji obi nwanne m Ambassador deje ka tata bụ ụbọchị nkwa ikuku gọzie gị wee na-ekene obi nwanne m Chinaza Nwakamma deje o ka ụbọchị taa bụrụ gị mma mma wee na-ekene obi nwanne m Chukwu Kabeze deje o ya gazie wee na-ekene obi nwanne m Nneka Nwosu Isalachi Ngozi bụrụ nke gị wee na-ekene obi nwanne m Amakarita deje o Isalachi ya gazikwalụ gị ma ndị kpọ ma ndị na-akpọrọ ya gaziela onye ọbụla ka ụbọchị taa bụla anyị ma dịka flight taa asafukwa ya echi eji m afa Chukwu eji m afa aja anyị Igbo ka nkwanụ ụnụ nwaanyị bụ amaka ọnụ bụ obi nwanne ụtụtụ ọma ụmụ Chineke ndụ njem ọ na ya Asalachi tata bụ ụbọchị nkwa ikuku ekene dịle ekekele ụwa eze a na-ekpechasịara ọgwụ mmụọ ka mmụọ n'ụbọchị tata na o mere ka anyị dị nla nkene dị ndụ anyị na-ekene Chukwu na ndụ na ọgọ n'afọ ọma ya n'ebe anyị nọ ka o si echekwa anyị ka o si edu anyị ebele ya ọmịiko ya na ịfụnanya ya abalị ọba n'ebe anyị nọ anyị na-ekene ya n'ebe ọ dị ukwuu tata bụ ụbọchị nkwa ikuku akpọkuo m nna mụrụ Igbo na afọ mụrụ Igbo ndị mbụ na ndị egede akpọkuo m chi nkwa ikuku ya nwe ụbọchị nke taa akpọkuo m chi anyị n'ofu n'ofu wee sị onye biri ibi ebiri onye anwụ na onye efu ebere ugobere nke si bi ebere nkukwa ya a sị nwa mmụọ emegbune nwa mmadụ nwa mmadụ emegbukene nwa mmụọ onye chi ya zere tata ụbọchị nkwụọ fọ na-agọ n'isi nwoke na-agọ n'isi nwaanyị na-agọ n'isi Okeke Okonkwo mgbe eke mgbe oye mgbe afọ mgbankwọ ọfọ ndụ ọfọ arụ ike na ọfọ isi agadi na ọfọ awele ọfọ agam n'iru ọfọ mmepe ụzọ ọfọ ife akụ na ọfọ ife enwe anyị gbuo n'aka ndị tata abụ nkwa ka anyị bute anyị jebe ejebe anyị ga-ejere anaba anyị ga-anala uju a ga-eme anyị ife na a ga-eme anyị ife a na-ama nlegbu anyị n'ọkụ a na-ama njugukwe na anyị n'oyi a sị m afọ na-anọ ụbọchị na-anọ ndụ anyị ga-adị afọ na-anọ izu na-anọ ọ ga-adịrị anyị na mma ọ ga-adịrị ụmụ Igbo na mma ọ ga-adịrị anyị Igbo na mma isiokwu bụ ife bụ ọfọ na-agọ n'ebe ụmụ Igbo nọ gị na nwanne gị na-eme ife were eziokwu na-eso ya no matter otu ife ha si wee dị eziokwu bụ ndụ maka na eziokwu kọrọ ya ọ dị egwu okwu gị gị bụrụ gị mba gị bụrụ mba gị were ịfụnanya wee na-eso nwanne gị ka o wee dịla anyị niile mma
Igbo amaka, ụmụ Igbo bụ ụmụ okike abịa ama, mana obi ọjọọ, ekwe fọmfọju akpa na agwụ enuru agwụ igwe na ọya ebu. Onye kwuru nke a iji nwanne gị agbazu afịa, iji nwanne gị were agbazu afịa, iwere nwanne gị tii na nke gị ka nke gị were buo. Ịfụnanya adịrị ya, eziokwu adịrị ya, woye ka ọ dị. Ọ na-asụ oyi na ntị ya sọ ma gị kwuo the way it is. Asị nkata atamala anyị niile mma. Ọ dị egwu ma ya dịba. Chukwu okike abịa ma ka anyị dị n'ụbọchị nke taa, gọzie ohe gọzie nwaanyị. Ife anyị ga-eri bịakwa tata nke ga-eri anyị gbafukwa. Anyị ga-adịkwa ndụ ma kpaa akụ ma rie ya, iyi akụ anyị egbukwa ya o. Ana Igbo ga-adịkwa mma, ana Igbo ga-adịkwa nnukwu, ọ ga-adịkwa ndị chọrọ udo na mma. N'aha Chukwu, n'aha aja na Igbo. Ise. Afro trap, hip hop, heavy 808 bass, traditional Igbo Oja flute samples, often a Mali route, for crank style, Igbo Okechuku. He saw it before it happened. Listen, Onyekwe, Chiekwe, check it. Yo, they say, giddy giddy bugweze, that's the power of the pack. If we're moving as a unit, there's no turning back. From the red mud or the east, where the ancestors tread, to the cold streets of Hamburg, where the hustle is fed. We carry heritage like gold, diamond crusted in our soul. Mazi Ugo Kechuku took the vision, took control. He planted seeds in the soil while the world was asleep. Now the roots are going global and the promises we keep. Obinwannem. The heart of a Obinwannem. We don't forsake one another. From the homeland to the world, can you hear the call? Together we achieve, homie, we shall never fall. Yeah, join the movement, watch the legacy grow. Obinwannem, where we go. Azunwa nunu na guyari, yo, we feed our own. Building empires of silver, but we carved out of stone. Onya jana one ya, that's the code, that's the law. We pick a brother up the moment that we see a flaw. Go! Our language is the crown and the culture is the throne. Through the foundation, the seeds of the future are sown. No more walking in the shadows, no more feeling alone. Obinwannem is the bridge that is bringing us home. Obinwannem, that's the heart of a Obinwannem. We don't forsake one another. From the homeland to the world, can you hear the call? Together we achieve. Obinwannem Ndi Igbo Global Cultural Movement Foundation. Obinwannem Ndi Igbo Global Cultural Movement Foundation. Ebumnobi anyị iweghachite ugwu na nsọpụrụ ahụ eji mara ndị Igbo n'ala Igbo. ime ka ihe ndị ahụ eji mara ndị Igbo chahapụta dịka ugo site n'inwe mmụọ nkwado na ịhụkọrịta onwe anyị n'anya. Ịhụ na ahụhụ na mkpagbu dum anyị gabigara na mgbe gara aga bụzi nke echefuru echefu maka otito na ọdịmma nke ọdịnihu ndị Igbo. Ịkwalite ọdịmma ndị Igbo site n'igosi ịdịkọ n'otu na agamnihu. Ịhụ na ndị Igbo jikọtara onwe ha dịka ukwu asịsa, were ofu obi na-arụkọ ọrụ iji hụ na njirimara na omenala ndị Igbo na-achawapụta ka ihe na mba ụwa. Ịkpọlitekwa mmụọ ndị Igbo ka obi sie ha ike ma na-anụ ha ọkụ n'inwetazu ebumnobi ha dị mma maka ọdịmma ndị Igbo n'ala Igbo. N'ikpeazụ, ịhụ na onweghị nwa afọ Igbo ọbụla gaala azụ na mbọ ahụ a na-agba maka agamnihu, ọdịmma na nkwụdosi ike ndị Igbo. Maka ajụjụ na ihe ndị ọzọ ị chọrọ ịmata gbasara ebumnobi anyị, kpọọ Director
nwa Chineke Okechukwu Ugwu na mba Ukraine na akara nọmba +380 975 221413. Obinwannem Global Radio, promoting the culture and traditions of Igbo nation. Obinwannem Global Radio, the unity of culture of Igbo nation.